Yeah, good evening, everyone. Aniga Fu Ebido. Carlo, I think you're set. You can unmute yourself, so we will start shortly. Carlo, can you do a sound check, please? Okay. Hello. There we go. To camera again, tilt your camera down a little bit. Is it better? A little bit down. Yeah, it was better. Okay, I feel okay now. Yes. Okay, we would start quickly. So I can see Ambassador Dr. Kema Chikwe is there. You're welcome. So we would start quickly, and I think the interviewers, I hope the lead interviewer, I cannot yet see, but we will. He will soon join us. Oh, okay. Okay, that's fine. Okay, once more, welcome everyone. Today's evening presentation and conversation that we will have with the guests this evening. Ụmụnnem ekenekwa m unu, udo dịrị onye ọbụla. Afa m bụ Maazị Ezeoke. Asị m ka m were ohere a kene onye ọbụla wee sị onye ọbụla nnọọ na mkparịta ụka nke anyị na-akparịta dịka esi wee na-enwe ya since Monday. Tata bụ ụbọchị nke anọ anyị nwego ya bụ mkparịta ụka. Ndị anyị ga-enwe tata bụ Chief Kalu Onuma, bụ onye na-azọ ọkwa Secretary General for Ọhaneze Ndị Igbo. Ọ ga-abụ anyị site kịta lue elekere asaa. Ọ bụ na olu n'elekere asaa anyị ga-enwe Prọfesọ George Obiozor, onye na-azọ PG, ọkwa PG. Dịka nsi na-akọwala anyị mgbe ọsọ bụ na anyị bịalụ ebe a na ndị na-akwado, ndị chịkọtawara ihe anyị na-eme bụ ihe anyị na-eme tata bụ Njenje Media TV nakwa Event BNC Fabs. O nwekwa ndị na-akwado ya na-enwe nkata ndị inyom, Ala Igbo Stabilization Fund Committee, Association of Southeast Town Hall Union, ASATU, Ndị Igbo Lagos, Igbo World Assembly, World Igbo Congress, Igbo Intelligentsia, Aki Ikenga, Igbo Ekunie Initiative, Izunwanne, Igbo National Council, Igbo Society of Professionals, Center for Memories, Ndị Igbo Amaka Progressive Association. Anyị ga-ebido, tupu anyị na-ebido, m ga-akpọnite Ambassador Dr. Kema Chikwe ka biko ka o kpela anyị ekpere mbido. Doctor, biko kpela anyị ekpere. Ambassador Dr. Kema Chikwe, biko kpela anyị ekpere ka anyị bido. Ọ dị ka ịntanetị connection onwe ka o si kofu nwa chain, mana nsogbu adịrọ. Ọ bụ na ọ pụgo apụ.
Amaroma Chinonye Onia Chinonye Inweike Abuna yo Chinonye Inweike. Okay, Ambassador Abechi Atagoazu. Ambassador Inweike Ikbelo Biko, unmute yourself on the second device. Can you unmute yourself on your second device? Ambassador Kema Chikwe, please. Okay, can you hear me now? Yes, we can hear you now. Okay. Nafana Nawa Namonso. Amen. Chukwu na onye kere eluigwe n'ụwa. Site na mbido week a ekpọkọrọ ụmụ gị ka ha na-achụ ụzọ ha ga-esi chụkọta onwe ha. Chineke ịma ọnọdụ anyị nọ na Naịjirịa ugbu a. Ịma na anyị kewa onwe anyị ihe a ga-adịrị anyị mma. Mana anyị jikọta onwe anyị ihe ga-adịrị anyị mma. Chukwu na ihe anyị ji pụta na-arịọ gị nyere anyị aka ka anyị chọta onye ga-edu anyị n'otu ọha na eze a. Hụ na anyị chọta onye ga-eduzi anyị ama ụzọ dị mma, ya dịrị Igbo mma. Ndị Igbo na-ata ahụhụ, a na-akọ ndị Igbo ọnụ, a na-ekwutọ ndị Igbo, a na-emegide ndị Igbo. Ya dị anyị mwute. Chineke nna Ọkpara, Chineke nna Mmụọ Nsọ, ka anyị na-achọ onye ga President General na Secretary General. Nna anyị ga-anọnyere anyị. Nna anyị ga-akwanyere Igbo ugwu ruru ya ka enweta ndị ezigbo ndu. Ndị niile chere echiche ọma ka esi usoro na ịchọ ihu gị bụ Chineke nweta ndị ndu ndị Igbo. Chineke gozie ha. Chineke gozie Igbo niile. Ihe anyị na-eme ka anyị tinye anya n'ala. Onye na-eme ihe ya na-ele ihe ya na ndị ya na ya bi na-emekwa. Biko nna nyere anyị aka ka ihe anyị ga-eme n'uchichi a ọ wụrụ ihe ga-eme ka ebi na anyị ga-echeta n'Igbo gbakọrọ agbakọ na-akpọku gị. Mkpọkụ anyị na-akpọku gị Chineke ga-ekwe ka ọ wụrụ n'efu. Nyere anyị aka onye nwe anyị. Nyere anyị aka ma ụmụ anyị, ndị nwaanyị anyị, ndị nwoke anyị, ndị eze, ndị ọha, ndị niile gbara egburugburu, ma ndị na-ala bekee, ma ndị nọ n'ụlọ, ma ndị n'ụzọ ije. Chineke nyere Igbo aka. Nyere anyị ebere ka anyị chọta onye ga-edu anyị, duzie anyị ama ndị ga-edu anyị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Thank you very much, Dr. Ambassador Kema Chikwe. M ga-ejizi ohere a ka mkpọbata ndị ga-ajụ ajụjụ na mgbede a. Onye isi ọjọọ ajụjụ ga-abụ Dr. Oke Ikechukwu, MNI, Executive Director, Development Spec Academy, and ndị ga-enyekwara ya aka bụ Mr. Chike Ogea, Vice Chairman Skyway Aviation Company Limited. Onye ọzọkwa ga-abụ Nwada Stella Onyebuenyi, onye bụ nke ndị oyibo na-akpọ agropreneur. M ga-ahanyezi ihe nke anyị ga-eme tata n'aka Dr. Oke Ikechukwu. Nwanne m nwoke, ebunye gị ya bụ ọfọ n'aka. You're welcome very much. Thank you. Anala m gị ya with obi siri ike. Nọ ndị okenye bunyere ya bụ ọfọ gbaghị onye ya ebunye, so etu o jibe isi ka o si ka m. Ngebe anyị ekene m oku akpọ a na-akpọkwasị. Ọ bụrụ egwu ọnwa mana ọ bụrụ ọgụ. Maka na Igbo si na agwọ na idide abụrụ okwu mana ha niile na-arị arị.
ụsụ abụrụ nnụnụ bụta ọ na-efe efe inu apụ na-apụta gịnị na ọha na eze na-akwado ịrọpụta ndị ga-achị achị na ọ ga-adị mma apụtakwula ene ha anya malụ nke wa agwọ malụ nke widi ọkwanye awụ nzukọ abụọ and mbụlụ okpe ekene na-enye ha niile na-akpọrọ oku haza kwanyere ndị ọha ugwudola ha wee bịa today. So ajụjụ a bụrụkwana nọ ịpasị akwụkwọ nọ ka akọwala anyị ụmụ ihe ụfọdụ ga-enyere anyị aka obi esi onye ọwụ na ike asị mba na akpọpụta onye a na oge edu anyị ọfụma. So their statements will tell us about their personal history, career antecedents, personal beliefs, visionary capacity and leadership, among other things. I think I'll begin by inviting them one after the other to introduce themselves. Mazi, I hope that is in order. Ọ dị ịma na nke anyị nwere kịta bụ nke secretaryship. Yes. Okay, ọnụma. So ya bido by ịkọwala anyị onwe. Ọ kọwachazi onwe ọnwa ajụjụ ya na ịkọwa onwe a okwuo onye ọgwụ ihe o mebugoro. Ihe na-anụ ya ọkụ n'obi na ndụ. Ọchịchị o mebugoro. Etu o si ghọta ka obodo si aga. Ihe o bu n'uche gbasara Ayala Igbo Stabilization Fund and many other things. So na-akpọlite ka ọ kọwala anyị onwe okwuchazie anyị ebidozie from site n'okwu ọ gwara anyị ka anyị ga-ajụzi ụmụ ihe ụfọdụ ka ọ kọwaa etu ọ ga-esi hazi dozie ma ọchịchị banye n'aka. Maazị Ọnụma, anyị na-ege ntị. Amara m ma onwe ka igwe ikuku bụ ịntanetị si welu tinye nsogbu na nke wee welu ọdụ igwe wee kụchapụ ya. Ọkwana ọdụ igwe. Tichikwa igwe awọnụ. Ọdụ okenye bịara okwu a. Amazi m na ọ dịkwa ka anwa ya ọnwụnwa ebe ahụ. Biko ka mma ma o kwesịrị ichighata azụ because mgbe mbụ ọ na-use bụ device na-abụ ka ọ bụrụ na isa agara ka wọz wee gaa na amazina m ka ha na-agba ya esi welu dazie ya lenwe. O nwekwa na onye na-achọ ọ dị ka onwe onye dị ka ọ na-achọ ka ọ na-efe aka. Maazị na-eke n'anya. Ọ sị ka ime nyom ka iwepụ ya ihe kechiri ọnụ ka o kwuo kedu onye dị ha biko? Ọ dịla afịa ayaka. Okay. Afụgo m ya. Igbo Igbo ndewonu unu kane azamire ka Agbaeze Kalụ Ọnụma. Abụ m onye Ebreba mbụrụkwa na onye Igbo. Ebreba da Abia steeti Ọhafịa local government. Ekele m unu Igbo zukata n'ebe anyị mgbesa. Ọ bụrụ onwe onye anaghara anụzi okwu Ebreba m sụtụkwa Ebreba ma sụtụkwa nkọma nwanne m nwoke oke Ikechukwu nọrọ asụ. Ọ bụ ife anyị nara emene bụ ta ala Igbo dị sụ asụsụ wa abụghị olu ọ bụghị ebụọ. Ọ bụ ọbụkwanaghị asụsụ bụ ife anyị bi ebe ara asụ ta nne. Eje m ụlọ ekwọ Russia mgbe ọ ka bụ Soviet Union. Abụ m a historian, bụrụ an experimental psychologist and a philosopher. Ọmụmụ bụ the present administrative secretary of Ndị Igbo Lagos. Ọmụmụ bụ the pioneer secretary general of Ndị Igbo Lagos. Amalisamia 19 years ago. And for an unbroken 19 years, I have run Ndị Igbo Lagos. And ime echekata ife Ndị Igbo Lagos na-eme. Arụkwala na m ọrụ with 3 president generals of Ndị Igbo Lagos. Amalisakwana m njem ijere Ndị Igbo ozi Enugu mgbe m sakwa ha Ali Bekee lụa. Mee
Justice Ezeozobu, the first President General of Ohaneze Ndị Igbo. Omwabu Special Assistant ya and his personal secretary. Nke bụ no amalisam efu Igbo senade ma ọkụkọ da atụ omere mmanya da ele ya nye ọnụ da amụ. Mrụwa akpa n'ọrụ ọrụ chagbuo ya ele m ji rụọ anya de ndị Igbo Lagos mma mgbe wa bịa nọkata sịtawa malisa ibe ndị Igbo ha da ezukata wada akparị ụka mbịa malise mgbe anyị manye ya omowuri ife deneka ọ bụ tanne. It is arguably one of the most and best organized Igbo association anywhere. Anyị setila kipukwa na strong and solid database. Anyị meyakwa n'ife da n'ụda nke ndị Igbo na-eji abamba. Over the years, ụkwụ da akpọ n'Ọhaneze, ọ ndị Igbo Lagos bụ ibe a akpọ anyị okwu. Ma anyị ezisaghị okpo, anyị eduyi ndị ije ọkpa. Ije ọkpa arabụ n'omela m nọ, wadui m ma aga. Mgbe ọzọ bụ ụpụ, Prọfesọ Irukwu bịa, Irukwu rụ ha, Ikedife rụwa, Ikedife rụ ha, wee chue rụ ha, ịgara iwe rụwa, rukwa na nkọma gbanem ochie nne ya Nwodo nọrọ ahụ. Omowu President General Ohaneze kachịta ụnụ menya arụkata. Maka a na-eme mkpakpa oge ọbụla dị n'ala Igbo. Warịghe wajụ ndị Lagos sikwa na ọ da-abụ ma ajụ ajụjụ ọhụ wa bịa jụ ya ndị Lagos. Ajụjụ ọhụ na-eruso okpokoro m ma zọpụkwa n'ije ma gaje njem ọhụ. Apụsa m taa nne ta m rịọtụ Igbo tawadu ime ozi ta m jeruwa ozi ele Secretary General Ohaneze odeakwụkwọ ukwu nke ndị Ohaneze. Abịa m ta m sụ unu ta m bụrụ onye isi ndị Igbo. Abịa m ta m chịkọtara unu mkpebi unu efe ọhụrụ chọta eme ife m seta unu duim ta m jee meri ya unu. Ala Igbo anọkwaghị ibe ọ bụ onye duwa ya ọchịkata ọkpa oge rula mgbe anya abanye n'ime Igbo. Ala Igbo dịkwa iche iche omoghị ibe ala Igbo adịghị. Igbo ọbụla ndị Igbo ba mkpụrụ mmadụ na abụọ ọ ghọla ala Igbo. Ya ome Igbo ọbụla wa nọ ọrụ m ma unu n'ime ya, ozi m ma unu du ime ya, bụ ije Igbo ọbụla wa nọ ma ekwukatawa. Anyị abịa kpanede chọọ ife meni ife adịzikwaghị oge anyị. Ejikere m ejikere for 20 years ndị mba ya lara bụọ iji Igbo ọma ma Sisi Ono ma nna anyị Ojukwu ma kwana ọzọ obu mkpọla ma kwana all the past presidents of Ohaneze Ndị Igbo. I have served all of them. Gịnịkwa n'ibe ife m ji gasị okwu bụ nghọsa Ohaneze year in year out sa afa ruo afa. Anyị emela na experiment from Abia State. Anyị banye Imo State. After Igbo State, anyị abanye Rivers State. Okwu m nghọsa ọ dadịrị Ohaneze ikike ọ bụ ịjụ ndị Igbo akwụkwọ meeting anyị mee 2001 dị. Adịghị afụ ya. Ọ bụ ịbịa ndị Igbo Lagos nzukọ eme 2000 to 2020, you will find it in digital forms and in hard copies. And what we have tried to do at the Igbo Lagos level, I intend, if selected, chosen, and sent, to replicate them. Nna Ikechukwu anọkwana ha ajụ ajụjụ mara ekwa na akpawatụba ya elojede Igbo bụ Igbo unu ka ịkpaire nke ọma ka ịmacha nwa onye Anambra akwụkwọ m onye Imo awụ m onye Abịa ka
ji mechi ndị nga anyị ji ụmụ ndakwana nga isi masị ha si nne m na m na ha bụ ndị Anambra na ahụ m onye Ụmụahịa Timbaisa Baisa ka yes ụmụnne m na ụmụnna m Maazị Ezeoke ọmama Igbo atụọgbula uwo ndị be anyị olugo na omume ka esi kwado onye onwe mmadụ ịtọ kwesịrị ịjụ nwanne anyị nwoke ajụjụ mụnwa bụ ofu onye n'ime mana nwanne anyị nwoke kwesịrị ịjụ ajụjụ Chike onwe ọdachi dapụtara ya kịta gbasara ihe dị n'ezinụlọ ya Emeka kpọọ nkịta na-akwa m den nwanne anyị nwaanyị ọ dọmọrọ mmụọ igwu ya etu ọ ga-adị kịta bụ na m ga-ebido ịjụ ya bụ ajụjụ mana m ga-akpọ maazị at some point ka o tinye ọnụ n'okwu ka ọ jadị na ka ọ nọọ mụ na maka na asị na m nwoke abịa n'ọzọ sọsọ mụ na maazị na-akarị yes biko ọ dị ka onye nke abụọ nọ ya onye bụ enyi ya that is Chinonye, I think. Okay, I just got a message. Okay. So it's been resolved. Challenges with our volume. Maybe okay, biko ka nwanne anyị nwaanyị kene anyị before jụwa ajụjụ. Onye bụ enyi? Can you turn your camera on and unmute yourself, please? It's all right. We confirm that she's here. So can you be those n'oge na-aga? Nwanne anyị nwoke anyị anụgo okwu ikwuru ya ka dimkpa kwuo onye ka onye na-ejela ọrụ ozi kwukwu ya ka onye ihe ụmụnna na ụmụ nwanne na-emetụ ya anụ ọkụ n'obi mgbe na-asị ka njụ ọrụ etu ọ bụ na ndị niile chigola achị na ọha na eze n'oge gara aga na gị na ha mekọrọ kedu ofu ihe iji aka si na kịta enyeghị ọkwa anyị na-achị nnọọ ihe a bụ ihe dị iche ị ga-ewebata na ya bụ ọrụ na ọha na eze ka nwanne m ndị Igbo unu kanị nke mbụ unu letuzie anya mgbe Eze Ọzọ bụ president Ben Nwabeze bụrụ sekretrị ya isi ewe ọbụ oke ife ala Igbo ekpere mmadụ dum da-abụta otuo ya ọka ya oze ọ bụ unu letuzie anya ndị ọbụla abịala n'ịrụ ọrụ odeakwụkwọ ndị Igbo most times they this conflict between them and the President General. And some constitutional Hanese is very clear. The President General is the primus inter pares of Ndi Igbo. Oyabi Huibo. Ono secretary biduwo de Ali Igbo. Yoda hazie for Igbo so bi fe watch ime. Ọ bụghị eru echi ma ọ kpaghị ebe a ya ọkpaghị ebe a ma ọ tụwụ prezident eke ihu ya ọtụ ndị Igbo eke ihu ọhụ bụ nke mbụ m ga-egwopụta ha ọrụ mbụ ije ozi ife akpọ mbụ odeakwụkwọ onye nchịkọta akwụkwọ onye na-eme execute decisions made by ndị Igbo and that has always been the love I have for the job I have done so far for Igbo. Thank you. Nke na-ebuo onye anịmọrụ a efahụ bụ ife mmụọ ka ndị ọdụ ọrụ lene not to deride them. Adam internet savvy, computer savvy, and technology savvy. Today, you cannot, in all sincerity, walk into 7 Park Avenue and ask for any document in the last 20 years. Game will say, not to deride them, obo on mamadu tufu before they di aneka. And we came mawa tufu before what the neka and bewano. Uno nemo onwa, do imozioma.
Omogi ibe nwe Igbo nọ. Omogi ibe onye Igbo nọ. Ọ bụ chọọ ife. Anya na ga-achọsarị ya. Anya anịyọ. Ọ ya bụ ife mre. Bono the strength. Something I can come and do immediately. Ọ bụghị echi. Ọ bụghị nwa echi. And Igbo sịkwa na ọ bụ ma ọ bụ onye ejene. Unu afụkwana eka mgbam. Mmadụ adịghị atụpụsacha gbuo ọkpa ya dum ma egboro ọgbụtụ ya sekwuo ya. Nwanne m ka. Ikwulu ọfụma. Anyị na-aghọta. Ikwugo nsogbu ọha na eze na-aga enwebe bụ na onye isi na onye ode akwụkwọ anọkọta na-amazi onye bụ onye isi. Ọlụ ịlụ golu gosiri na ịma etu esi achịkọta akwụkwọ, mala etu esi edobe, mala etu o si abasị gị wepụta ede idobe. Ndobe ya bụrụkwa na ọ dị na faịlụ, nọ na ọ dịkwa na faịlụ, dịkwa na ụdị fọmatị ndị ọcha ji ewepụta kịta. So ị na-akọwara ndị Igbo na teknọlọji na nke ochie doro anya. Na mma ịtụle ukwu. That's right. Na ọ dị abụọ, ọ dị mma ndị nke mbụ tu wee rụọ na ịtụ ịkwala ọzọ wee pụta maka ije a. Nnọọ. Ka anyị kpọlite nwanne anyị nwaanyị bụ Igwe ọlụwago ọlụ ọfụma. If you cannot, Mazi, you're muted yourself. Igwe alụbago ọlụ. Nya wele virtual lecture. Chinenye ngwa start your video again. Mana anyị nwere kita exactly 23 minutes left. Nwanne anyị nwoke ọ dị mma na anyị na-akarịla ọfụma. Ndị na-ege ntị aghọta ya, ọnya mere eji kpọọ okwu a. Chinenye, take the floor. Okay, ka ọ na-eme ka ọ gbatịa ihe gbagọrọ agbagọ n'igwe, ka mụnwa jụkwa nwanne anyị nwoke ọzọ. Etu Igbo nọ kịta awụrụ etu ọdụ onye ọbụla mma n'obi, onye ọbụla kpọrọ onwe onye Igbo. And inekwu ọha na eze, ọ na nso a ka ọha na eze bido na-adazi ụdị ụda ndị Igbo na-enye ndị Igbo obi aṅụrị. Anyị na-asị ka anyị jụọ ọrụ. Ị ga-enwe ọkwa onye enyere ọkwa ode akwụkwọ. N'obi gị, gịnị na gịnị, kedu ụdị atụmatụ ọ dịrị ka a ga-ewepụta tinye n'ọrụ ọha na eze ga-eme ka ụmụ nwoke, ndị ntorobịa na ụmụ nwanyị na-ebido na-ahụ ha anya, na-anụ onu ha, na-ege ha ntị. Ya bụ na ekwuo maka ọha na eze, ọ gbata onye ọbụla n'obi, nọ ndị ọha, ndị eze, ndị ntorobịa, ndị nne, ndị ada. So ukene ihe bụ uche gbasara inclusiveness, particularly of ụmụ nwanyị na ndị ntorobịa n'ọrụ ọha na eze bido taa gawa n'ihu. Igbo bụ Igbo unu kaanị. Ọ bụrụ ife mbanye ọrụ ọnwa, o bụghị ibe dimkpa gị ma nwamị esoghị ya. O nwekwanaghị ele anyị ha-eji ewubezi ala Igbo, ma ndị okorobịa anyị ma ụmụrịma anyị ma akpani ndị popusala na-esoghị ya. Nke mbụ, ọnọdụ adị m ele ndị anyị na-akpọ youth abụghị akpa youth. Ụfọdụ wa nọ ya lahụ 40s. Adebe wa chọrọ m sometimes bịa ọfịs mee Lagos wasọ ọwa ọba ọha na eze youth. Mmadụ ele ya isi ewọde ya wa n'isi ma eje aba mara ajụ ịbụ youth ole. Ya ome ife mbụ m ha eme ma mba ịsa ma anị m ọrụ a bụ anyị ekuru ndị inyom ya ndị ikom apụpụsala anị gbayala n'ọkpụrụkpụ. Anyị ekubasawa ime ọha na eze tawa soro kata na-etụpụsa atụmatụ a wee soro kata na-eje ozi ọma dị ya nị. Maka mgbe ị bịa gwuru the largest population Igbo, which is the women and the youth, gidebe wee ezi
gị kukata akwa ndị kwụ ọnụ wakparị ha akwa gasịwa ngwa gana ga mee onye anọghị ibe anọ gbuo anụ adịghị esa abụ anụ. Ọ dị mma Igbo kubasa ma ndị inyom ma ndị ikom wee soro akpụ ka akpa ha anya anyị akpọtụ nwata anya sị ya ngwa gee gaa jere anyị ozi a. Igbo si na afịa nwata mara azụ ọngọ kapụ ọtụ okwu ọnụ ya ma akapụ nwata ka o soro kparịa efọ mbụ Igbo na ọkwado eme onwe wa disenfranchise. Time has come that the largest population in Igbo land, which is the male and the female population, which is the female and the youth population, must be part of the decision making. Thank you. That's the first thing. If we do that, we've taken a giant step forward, and I will insist that happens. Thank you. Dalu. Chinenye, are you on? Okay, ka anyị na-echekwa ya ka anyị jụọ ọzọ. Maka okwu ịlụtụrụ aka dị ezigbo mkpa. Na ndị okenye, ndị ọgbọ m na-azazi youth, ị na-ajụ ma onye a nwanne o Metusela. Ihe ọzọ nye nsogbu na ya wụ na ndị a na-akpọ onwe ha youth. O nwere ọkwanụ mgbe m chetara akpọrọ nzukọ si na ọhaneze arọpụtago youth. Onye bi n'etu onwe ya ọhaneze youth ọchịwa. And onye ọwụna anyị bụ Igbo. Nwatakịrị anaghị apụ n'ama jiri aha nna ya kwuo okwu ma ọ dịghị ozi nna ya duri ọkwa nnọọ. Ịkpa ya joka. You are right, sir. Ihe anyị kwuru na a ga-eme ka ndị ntorobịa mata na nwata a na-aga n'ama n'aha nna ya ma ọ wụ nna ya duri ya. N'ugwu nwata na ugwu nna na ugwu nne ka a na-emebi ma nwata na-aga n'ama na-ekwukwa na ọ na ya na-agọ nna ya ekwu ọ bụghị ihe ọma. Okwu ikwuru gbasara ụmụ nwanyị, yes, ndị nne a sị na enwere ike na-ajụ kedu onye wụ nna onye a, mana o nwetụbeghị kọtụ ma n'ala Igbo na ala bekee a gara na-asị na a na-ekpe ikpe maternity. Ọ wụ otu nwaanyị mụrụ anyị, onye ọ na nwere nwaanyị mụrụ ya a na-ajụ ajụjụ na nke ahụ. Aeroplane arụrụ wit injin abụọ ga-ejiri otu injin na-efe onye hụrụ ya ọ ga-ịma na nsogbu nọ. Ụmụ nwaanyị dị mkpa. Ikwuokwala n'etu isi kwesị ikwe na a ga-apị aka hụta. Inclusiveness. Ụmụ nwaanyị ndị youth ndewo. Masịkwa ka njụọ while we are waiting for our sister. Ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ọ na-eme na-akwado ndọrọ ndọrọ ọchịchị anọkata otu onye amalite si ọwụ ndị Igbo dị iri. Na mbụ 99 2003 ọhaneze biliri gwa Nigeria gwa ụwa dum na ha anọọla na ha akpakarịala na ndị ọha na ndị eze akpaala kwerịta na onye ha ga-ewepụta n'aha ndị Igbo Olufalaye aga tụọ akwụkwọ ya daa. Emekwe ọzọ na 23 ya daa 2003 pụtara na ọ dịghị onye ha na ọhaneze kpa. Masị ka m jụọ ọhaneze nke ị na-ele anya ịwụ ode akwụkwọ ya ọwa ọhaneze ode akwụkwọ ga-ede ihe sọrọ ya kwuo ihe sọrọ ya den ndị kwesịrị ibi ozi a na-anụzi ihe a sị na ha kwuru n'igwe maọbụ n'ikuku maọbụ na TV. Tinye ọnụ n'okwu a, kedu ihe mere ụdị ihe a ji mee na mbụ n'uche nke gị? Maka ị gwara anyị na ndị dum rụrụ ọrụ a na gị na ha rụrụ. So mee ka anyị ghọta ihe butere ya ma ihe ihere na ihe enweghị ugwu and okwukwe ị nwere na nkwa ị kwere na ụdị ihe a ga-eme ma Igbo du ihe ozi. Ndị be anyị ekenekwa m unu. Nwanne m oke ajụjụ ejụrụ amaka. Mgbe mmadụ rapụrụ ozi ezili ya wee jebe kwube ife ọzọ, ọnya bụ na enwere ike ọ bụrụ na ịghọtara ozi ezili gị ọ bụrụ na ikopugo.
o nwere mgbe ọ bịalụ na-adị ndị Igbo ka ọha na eze anọrọzi mma. O nwekwa mgbe ọha na eze anọrọ mma, mgbe ọha na eze rapụrụ ikpoke Igbo jee kwube ife asịrọfa kwuo. Na mbụ ife a gụpụtara ikwu na ndị Igbo jere je kwuo, ọ jọgburu onwe ya. Ọha na eze adịrọ mma, maka na ọha na eze bụ oke osisi dị n'ama. Anwụchaghị ịbanye ebe a, ma ị bụ onye nji, ma ị bụ onye ọcha, ma ị na-ekpe Katọlik, ma ị na-ekpe Protestant. Nke bụnụ ọha na eze bụ ebe onye ọbụla nọ na pati ọbụla, okwukwe ọbụla, ọsọ chụbaghị ịgbalụ gbakwute ụmụnna gị. Ya melụ ezie m ozi a, ọha na eze not under my watch would make political statements or sign agreements or commit ndị Igbo without consultations across board. And ọ bụrụkwa ụdị consultation a na-ede na first paragraph after consulting with ndị Igbo. Mba, ị ga-ekwu ndị Igbo gị na fakpalụ nkata. Maka na aba anyị na-abịrịba, anyị na-enye ọha fakwusia, a na-enwekwara even minority situation. Democracy Igbo abụrụkwanụ democracy of the majority, it is democracy of consensus. Consensus bụ ọ bụrụgodị na ofu nwanne gị bụ onye nọ na pati nke eni, ije take decision, ị ga-afactor ya in. Onye bụ ọha na eze nke mụnwa na-achọ ịbata, ọkwa ya bụ nke m na-achọ ịkwado. Maka na ọ dị mma na igbonyere nwa Okeke, igbonyere nwa Okafọ. Ịkpọ onwe gị ọha na eze bụ osisi na-eche ndo ndị Igbo, ọkwa nnekwu afa ka ife abụ. Ọ bụrụ ọchịchị na-eche PDP, ọ bụrụkwa ọchịchị na-eche APC, ọ bụrụ nke na-eche APGA ma ụpga nke ọbụla ọ bụ abụ. Ị bụrụ nwa Igbo, pati ọbụla ị nọ, ọsọ chụba gị gbalụ bịa na ọha na eze. Nke Igbo nwere ike zie m ka m bụrụ ode akwụkwọ, first priority bụ na anyị anabata gị gere ntị. Maka na ife niile anyị na-achụ maka ọdịmma ndị Igbo. But because we have failed in our strategic views, that is why our tactical approach has always failed. Strategically, we must clearly define what Ohaneze is and where we are going to. Igbo na-atụkwa n'inu si n'ụzọ esi eje arọ rinne, mana anyị ekpebigo na arọ ka anyị na-eje, ụzọ ọbụla kasịrị gị mma si ebe a bịaba na ọ na-arọ ka anyị ga-afụ. Ọ bụrụ mgbe anyị kpasịrị na anyị na-eje arọ, ụfọdụ atụgharịa wee jebe ebe dịfa mma. Ọkwa na ya bụ na anyị emebego nsogbu. Anyị kpabie na a ga-eje arọ. Ekene m. Oge m orugo ka ọmụ. Okwu dị ya, ikwulu okwu ka dị mkpa. Anyị na-ege ntị, Igbo na-ege ntị. Nsị ka njụkwa. Ine anya, ọha na eze nwere ime obi, mana nya bụ nzukọ amarọ m ndị ọchịchị obodo one na-abịa na ya, ndị eze na ndị igwe. Ime obi ọha na eze ọ dịghị ka a ga-enebi anya. Nke a bụ nke izizi. Nke ịbụ ọwụlụ na obodo ọbụla nwere eso arọpụta ụmụaka a na-azụ azụ maka echi, mentoring program. Ohaneze leadership recruitment, what is it? Ka m si ghọta, o nwere ike ọwụ na gị nwa logo ego na Ohaneze logo ga-akọwa nwunye etu ndị ọzọ ga-esi ghọta, mụ aghọtakwuo. Enwude ọkụkụ nọbe m nkịta mee ya minista, kpọọ mitin Ohaneze echi, ya edetere ya akwụkwọ ya bịa mitin. Ọghọgo onye Ohaneze, ọghọgo Igbo leader, ọghọgo ndị na-etinye ọnụ n'okwu. Ọ bụrụ ka esi eme. Egbe na ude na-ada azọ nri. Agwọ awụrụ eke ọgba. Ụmụaka anya ha nakara n'aka, nke enyela ọchịchị maka na o nwee onye ọma.
ọ batazia na ndụkọ ndị okenye ịka na-egwu uri ogologo ụzọ were ọjị ọ na-abata n'ụlọ ụka ọbịa late mana fada nọ ụlọ Chukwu ọ bata ọchịle ndị amị ka ndị amị jee ndị polisi so polisi ọ na ọchị egbe ka ọ prevent ndị mmụọma from ịnwụdie ọ ihe a ka anyị na-aya so ajụgo mgbe nke izizi nke bụ ọwụlọ nke njọ tinye ọnụ na ya okwu. Ekene gị nwanne m. Igbo si na ọjị ka aka a na-atị ọ na-asụ ụsọ na-ada ụda. Ime obi ọha na eze bụ mkpụrụ obi ọha na eze. Ime obi ọha na eze bụ brain box, the vehicle called ọha na eze. Onye akpapụrụ mkpụrụ obi, onye aya anwụ. Moto ọbụla ewepụrụ brain box, ọsọkwa gị go onye 1000 na border ma iji 50 million wee gie. Brain box pụrụ ana moto agasago. Ime obi ọha na eze nwere usoro eji eme ya. Mana ọ dịkwa m ka over the years ime obi and ọha na eze itself has been suffering from an identity crisis. Kedu ife anyị ga-eme? Anyị ga-anaghachikwa n'ife edelụ n'akwụkwọ ọha na eze wee mmalụ depụtasị afa ndị follow within those categories. Ọ bụrụ mmadụ niile bụ onye ime obi. Ọ dịkwa ka ụta m rakịta afụ abụ m onye abịrịba. Enwere ebe okwu ruru mụ n'abịrịba, enwere ebe okwu eruro m. Onye n'oruro ịbụ onye ime obi, kedu ife ị na-achọ n'ime obi? Mgbe eze ọzọ Ogbu na-achị, ọ na-ekwe m nghọta that once every month, Friday, Saturday, Sunday, a na-akpọ nzukọ na-erotate ya around the stage to give them consciousness. Mana kemgbe ọzọ Ogbu pụ emerozi ya. Abịa na Friday, ndị na-enweta ozi bụ sọ ndị ime obi, fabaa na mkpuke, fakpasịa. Edenye ede chifo n'ọtụtụ bụ Saturday. Eluo n'ọtụtụ Saturday, fakpọ General Assembly. Wee gụpụtalụ ife ime obi kpebili. A na-anọ na General Assembly, rectify ya kọma, tinye ti ma ọkwa na-agbakwanye ya ife n'akụkụ. Agụcha anya, ewee jụọ ife Igbo kwu, asị nọ ife anyị kwu. Anyị bụ nzukọ ọha na eze wee jee Abakaliki. Ebu ya wee jee Owerri. Ebu ya wee jee Ụmụahịa. Anyị bụ ya wee jee Kwuori ma Asaba. Obodo ọbụla nwere asị na ime obi na-abịa befa na-achọ iji ụkwụ wee gbakọ ụzọ kafa ya esi wee host Igbo. A na-akwala anyị ọbịa. Emezie na Sọnde, ewele ife niile Igbo kpalụ over the last 2 days wee wepụta ya. Elọrọ m na ije nene ma newspaper ma archives ma ị ga-afụ ebe ọha na eze kwuchala okwu. Nwata aka adụghị ebe ọka awụghị ụhụ chibuo ọtụtụ ya ọ ga-asọ ya emela kaụnta. Ọ jọgbu onwe ya. And we must proscribe all those things. What am I saying? Ime obi as it is today and as it has been over the years needs to be redefined, rebuilt, and reconstructed. And I am capable. I have worked and continue to work with majority of those that fall within that category to see that Ohaneze moves in the right direction. And finally, I do not agree, finally under Imobi, I don't agree that simply because you've been commissioner for Workbonto for 10 years, or you've been this or that, that qualifies you to be called an Igbo leader. A one-time great man that I honor and respect, he's still alive, a one-time governor in one of the Igbo states, used to come to Ndibo, Lagos to attend meetings. As a matter of fact, he went to become governor from Ndibo, Lagos. I called, he came in, Igbo leader. He said, Mbao, abụrụkwa Igbo leader. Even na chibot, even na choka njechi ọchịchị nchisi ya, ụbọchị otu ntoluru Igbo ya kpọm Igbo leader. Mana
ka nsụọ nke a na-abịrịba nwata aka erughị uke ga-emetụzi ikpe omume gara akpọ ọkwa oboghị Igbo leader ọ bụrụ ife a na-eme eme. Then on mentoring and the future of Igbo land, ịkparịrị ezi ụka unu du ime ozi a, I am going to replicate the Abriba model of mentoring, and we will spread it across Igbo land. We have worked on several platforms to see how we create it. What is it? The model is simple. Nwata popusa, nwata toputa. Ada abazi na afia kita. Ụfọdụ ejego akwụkwọ, ụfọdụ amụtago. Mana ọ mụta, ọ na-agaghalizi. Na Abriba a na-eme nwata. It's like he has a network challenge. O wee duru nwa wee were ọjị bujelu. Are you with us? Ndị be anyị ka anya na igwe na-aghacha ka anyị na-egekwa onwe anyị ntị. Onye na-ada ụda ka onu dị mkpa. Nke a jụrụ ya ọ na-aza. Nke ọ kọwara anyị na-aghọta. Ọ ka o kwesịrị ịdị. Na onye arọpụtara, onye na-asị na ya chọrọ ije ozi. Tupu asị ya jere ajụ ọnya gịnị bụ ije ozi. Ị na-egekwa ntị. Makwa ka obodo si aga. Ijewe onye ahụ ozi ka etu isi ji gịnị na gịnị ka ị ga-eme. Ọkwa na ya bụ nzukọ a kpọrọ. Ọka abịaghachiro ọ dị ka Mazi, you're meeting. Okay. Is he back? Yeah, he's there. He should be unmuted. Okay. Mazi, you're muting me if he's back. Yes. I can't see him on my screen. No, he's coming back. Sorry. I am back. I've always been. I know me if any equal. I know me if any equal. Yes, I was here, but I was on mute. I was muted. I was muted actually. Okay. So if any equal maka mentoring and if I na afọ ndị pụta fanọkọ mkpụrụ mmadụ ịtọ fa akpọ onwe for ọhaneze youth enwere ike fa dị 60 years or 50 years. Of Apple, if I need the same deficiencies of mentoring that has gone off from our system. So even the Kubuna, I get webatakuya, I get BTA nwayọ. Makana ịkwakwa nke eziokwu onwe nke ọ bụ nkwuo kịta afọ enwere ike ndị chọgbu ịtụnyelu m ya atụnyezile m makana ndị okenye ịkwanụ mma na va nebara okwu a niile anya. Even that ikwu in summary bụ na we need to go back to the roots of taking our youths, grooming them, and knowing why we are grooming them. Kịta tupu a ga-emeghe nya bụ okwu ka onye ọbụla tinye okwu ọnụ n'okwu maka eji m n'aka na ụfọdụ n'ime anyị bịara nya nzukọ anyị nọ kịta nwere ajụjụ a ga-achọ ịjụ nwanne anyị nwoke mana before ebanye na na nke a ya tinyeke n'obere ọnụ n'okwu n'ihe gbasara ije ọha na eze na gọvanọs. N'oge gara aga ndị gọvanọ na-etinyekọ ọnụ na ya bụ okwu even ije anyị nọ kịta ka a na-akwado ebido kwube na akwụkwọ ịgbasa ozi na o nwego onye asị na ọnya na ụmụ ihe dị iche iche. Den ọha na eze enyemaka ha kwesịrị ọhaneze kwesịrị na-enweta n'aka ndị nọ n'ọchịchị bụ gọvanọs. Ọ na-aga enwere nsogbu. Tinye ọnụ na ya bụ okwu ọha na eze na ndị gọvanọs very very briefly ka anyị meghepụ ụzọ. My take is simple. I be create a dichotomy. Anya for governors as governors. Anya for kwa wele ndị Igbo. When you get it wrong in your definition, you definitely will get the essay writing wrong. Governors are in the mkpa.
Ọbụbụ as governors, but as ndị Igbo. Ejila m osisi ukwu meeto. Osisi ukwu ahụ bụ ọhaneze. We are supposed to leave it neutral to accommodate A and B and C. And it is in that accommodation that we can bring out the best of our diversities. That's one. If we allow politics, partisan politics, to come into Ohanese, either in the guise of going to adopt a candidate or in the guise of using politics to choose who runs Ohanese, we would have destroyed the spirit of which the forefathers set it up. So what am I saying? The governors can play their role as mere Igbos. Ndị Igbo ka ha bụ. Ha nwere ihe ha chọrọ ka ụtọ Ohaneze ga-esi dị. But Ohaneze, the Igbo governors should not tie supporting Ohaneze to Ohaneze, deferring to them in appointing their officers. If we go that route, thank God we have not descended through that route. Ohaneze will lose their independence and their voice will be gone. And who says that the governor's support is all the support that we want? We need their support. That's probably 15% of the support Igbos need to get Ohaneze going. But the rest of the percentage lies in the people, lies in the communities, lies in the villages, and lies between you and me. What we intend to do with Ohaneze. Ndewo. Thank you very much. Oge agbanitego. Ajụjụ erika, akọnuche erika, ọ Igbo bịa nzukọ. Ụrọ so ofu onye ka ajụjụ na-adị mma n'ọnụ. Secretariat ga-emeghepụ ihe ekechila onye ọbụla chọrọ ikwu okwu n'ọnụ. Onye chọrọ ikwu okwu ya biko ya wenite aka ka emeghepụlie ihe o ji ekwu okwu. Anyị nwere mmadụ na-abụ chọrọ ịjụ ajụjụ, biko anyị ga-eme 30 seconds maka ịjụ ajụjụ gị. Ben Ezenta, biko gbapịa ọsọ. Ọ bụrụ na Ben Ezenta jụsị ajụjụ, anyị ga-enwe onye Ani Kalụ, ọ ga-ajụkwa ajụjụ. 30 seconds, Ben, go ahead. Ndewo ndị Igbo. Maazị Ọnụmakanụ, ndewo. Biko ajụjụ m nwere ajụjụ atọ, m chọrọ ịchịkọta ya very quick otu Maazị Ezeoke kwuru. Nke mbụ, ndị ahụ ị ga-eme ime ka Ohaneze ghara ịtụkwasị ndị gọvanọ obi inweta ikpe ha ji arụ ọrụ. Nke mbụ. Nke abụọ, Constitution ndị ihe na iwu na-achịkọta Ohaneze, ị chere na iwu ahụ dị tupu ihe EndSARS apụta na ọ ga-enyere anyị aka ịga n'ihu? Nke atọ wụrụ na Ala Igbo Stabilization Fund, nke na uche gị ndị a gị maazị eme ka ihe ahụ gaa n'ihu. Thank you very much. Thank you very much. To the point. Biko, ị nwere ike idetu ya edetu ka ọ bụrụ na achịkọta ya bụ ajụjụ ka ịza ya ofu ugboro. Biko, onye Ani Kalụ, unmute yourself quickly. Ndị Igbo mma mmanụ unu ka ihe m chọrọ ịjụ wụ na o nwere platfọm Ohaneze na-agbasa ozi ka ụmụ Igbo niile nọ n'elu ụwa na-enweta ozi ndị Ohaneze. Ọ bụghị na newspaper, maka ọwụwa mmadụ niile na-agụ newspaper. O nwere platfọm Ohaneze na-agbasa ozi a na-anụkarị Ohaneze, mana amaghị otu ọ ga-esi reach Ohaneze. Onye nwere idea, ọ maghị otu ọ ga-esi gwa Ohaneze idea ya, ka ebe a ga-erichi Ohaneze na-agwa ha atụmatụ onye ọbụla nwe ka ala Igbo dị mma. Okay, thank you very much. Then Okenwa Oko, please unmute yourself. Okenwa Oko. Yes. I'm visible because I just came out of the hospital, but I feel I'm going to participate now. I appreciate this. My biggest problem with the proliferation of Igbo entities, too many organizations, we look like we are not properly structured. Nde nonkehano half of them their own, adole. I'm calling out of Baltimore, and by the grace of God, I am the chairman and board of directors of the Igbo community in my environment. Abakwan monye ebreba, onye ana ajwa manem.
So, my question, You have exceeded your 30 seconds because mayor system. Okay, my question about the challenge of the proliferation of Igbo associations. What will be Ohanese's approach to harmonization? Okay, thank you very much. One name, okay. You can now go. Okay. Because Madam Kemachi Chikerachi Edward Kembe. Okay. Ambassador Kemachikwe, please unmute yourself. He's muted. Okay. Ndake Michael Elengi. Onwe ihe m chọrọ ekelekwana m go. Biko onwe ihe m chọrọ ikwu maka ihe ọhaneze na ndị zọga idu anyị ihe. Ihe niile na-eme eje respect money and then they're not in power is because of lack of involvement of everybody. Akpọrọ ihe ọha na eze. I need the systematic approach and structure. Give me every Igbo person as onye ohaneze. So what are they going to do to achieve that? Because once every Igbo person sees himself, has a sense of belonging in ohaneze, a more structured way of doing things. Therefore, raising money in Ohaneze becomes easy. If 1 million people raise money, one person cannot take over that organization. The nearby Sunday governor, I do agree with you. If people rise to the level of being governors or ministers or important people and so on, I think because they were voted by Ndibaho, they should have a role to play, but not a role to play in the sense that they will dictate for Ohaneze or tell Ohaneze what. No, everybody becomes member, but everybody, whatever cases and Caesar, Jehovah, Jehovah, respect everybody. But because structure and systematic approach for Ohaneze, how are they going to achieve it so that each and every one of us will have a sense of belonging in this organization called Ohaneze? Thank you very much. Biko nwanne m ị nwere otu nkeji iza ajụjụ a, anyị nwere minute abụọ. Otu nkeji a ga-ezu ka mgbalị ya. Otu minute ị ga-agba biko. Nwanne m eze nta ndewo. Mụ na aga m ebido na your last question. Mụ na gị rụkọrọ ọrụ n'ala Igbo Stabilization Fund. I was part of it. I was part of developing the papers and the documents, and I was in one of the major committees. However, the Ala Igbo Stabilization Fund should be the future, starting from today. Onye ọwụla chọrọ ịchị Ohaneze, o leba anya n'akwụkwọ ahụ, leba anya na mkpụrụ obi eji rụọ ọrụ ahụ, ọ ga-ama na anyị chere echiche wee depụta akwụkwọ ahụ. Anyị chechara and echekwana m na anyị ga-ebido na the low hanging fruit, which is everywhere across Igbo land. Ana m ekwu okwu ịbịa arụ ọrụ Igbo ọrụ, ama m ala Igbo ejeela m njem across Igbo land, and ama m na onwego obodo ị ga-aba ị ga-ahụ ihe echekwara ha. We need to tap into all those things. That's on that. Ọzọ jụrụ wụ Constitution Ohaneze post EndSARS and what is going on. Him na-eche wụ na our constitution requires a whole lot of review. Mana echeghị m na ọwụ ajụjụ m ga-anọ nga asa gị. Maka na ndị dere constitution wu ndị Igbo ọwụghị Kalụ Ọnụma. Kalụ Ọnụma ga-abata sorokwu Igbo rụọ ọrụ tụnye uche ya ihe anyị ga-eji ọ ihe anyị ga-eme. Nke ọzọ, Ohaneze and Ohaneze and money.
The money problem no Ohaneze is the spread of Ohaneze, and it is the buying of Ohaneze. Enwere ndị oke ebiri mmadụ nọ n'ala Igbo na-anụ Ohaneze, ha echee na ọwa ọkwa maka na imepe igwe na-ekwu ụka wunu redio, imepe ya ha sị gị Ohaneze na-akpọ ga-eche na ọwa Ohaneze institution, ị ga-ama na ọwa okwu ekwubiri ekwubi. Nke wụrụ ala Igbo wụdị ndị a nwe na Ohaneze a, ụfọdụ amaghị ihe Ohaneze wụ. Ọrụ m wụ ime ka e were Ohaneze baa n'ime ezi ga-akọrọ ndị mmadụ ihe awụ. Asịsa m na-asa mekwara tayi nto ajụjụ onye nke atọ from Baltimore jụrụ. Ọ bụrụ na Ohaneze dị properly marketed into the communities and villages, why would I? If my benefits and interests are covered by one organization, why should I go and belong to a multiple organization? Ọ ọrụ dịrị m dịka ode akwụkwọ ime ka Ohaneze bawanye ụba ebe ọbụla Igbo kpọrọ onwe ha Igbo. Ha zubiri Ohaneze ya wụrụ ọrụ. Mmadụ anakwa na-aga ọgụ ihe doo ya anya. Mmadụ na-alụ ọgụ ihe doro ya anya. O nwere mgbe a na-emitie nna m asụ onye abịrịba ihe wu Igbo wa abịrịba awụfụta. Agada ajụ imere gịnị? Ọwa azọrọ gị ha jụwazi ya gị. M ga-asị nwanne m Kalu Onuma, m ga-eti gị biko ịzala and imeela n'ihe niile nke ị gwara anyị. Oge abịa, anyị abịago na njedebe. Anyị ga-ejizi ohere a wee sị gị deme nke ndị oyibo na-asịkwa thank you very much for your time. Anyị na-abanye na agba nke abụọ. Ihe anyị ga-abanye na ya bụzi oge anyị ga-eji kparịtakwa ụka with Prọfesọ George Obiozor, onye nke na-azọ ọkwa President General. Mana tupu anyị a na-ebido, o nwere ihe onyonyo nke anyị na-egosi. Nke a ga-abụ abalị nke anọ anyị gosigoro ya bụ ihe onyonyo. Ihe onyonyo a na-akọwa dịka nna anyị nke nagoro mmụọ bụ M.I. Ọkpara dịka o si wee lụọ ọrụ dịka ndị mmadụ si wee hụta ya. Onye ma na o nwere ebe Igbo kwesịrị ịnọ were lụọ ọrụ otu kwesịrị ka ọ lụọ ya, nke ndị mmadụ si ụfọdụ ndị agbara ajụjụ ọnụ si na ọ dị ka ọ maara na ọ ga-anwụ wee na-arụ ọrụ ka ọ ga-asị na echi na-abịa taa. Ka anyị kekenenụ okwu ya ọzọ, na okwu a ọ na-agwa anyị nwekwanụ ka o si emetụ n'ahụ. Ọ bụrụ na anyị ga-esi ya anyị abanyezie ịjụ ajụjụ agba nke abụọ. My first encounter with him was in December 1940. He was a gifted man all around. There is no area you talk about or you walk about that he will not show you how it is done. He was able to use cocoa, palm oil, and a few other products locally to run one of the fastest growing economies in the world. That he was nicknamed M.I. Power. Later, Dr. Michael Okpara. Okpara took over at a time when there were no institutions. Even though the eastern region was the poorest of the regions at the time. He was a pioneer. He had to lay the foundation for this. Whatever he sets his hands on, which is good, he will see to it that it is done properly. From January till December, there was always a new project, that was commissioned. He's a very pragmatic person, but always rooted in the people. Like that, as if he was he was in such a hurry that he wanted to do so much. Unfortunately, the Civil War dislocated so many things. I personally felt extremely sad. Because the ideas and the principle which they stood for, their successors in many cases
didn't follow. And that's where we are seeing to today. Onyayala Nwanne that's leave nobody behind. Philosophy of the Igbo community. That's what it built into. The politics of then was politics of principles. Truth was that he was an honest man. He was really a nationalist. He didn't build a house, even in his hometown. He was a dedicated Nigerian of Igbo extraction. Down forever. We shall rise again. We shall yet see our sunrise. The Kenga sunrise. Una nugia ajụjụ anyị na-ajụ bụ mmadụ one na n'Igbo tata ka ọ ga-abụ ọ bụ na anyị nọsịa n'ụwa anyị anọghịzi ka ọ ga-abụ ajụjụ anyị kedu ndị one n'ime anyị ka a ga-asị were okwu niile eji wee kọwalụ nna anyị okwu bụ Emeaghi Ọkpara wee kọwaa ya bụrụ ihe anyị ga-eneba anya. Ọzọ dịka ibia bụ na anyị ga-ebido m ga-akpọbatakwa nwanne m nwoke bụ Dr. Okey Ikechukwu ka o werekwa ọnọdụ ya nwa bụ onye ga-ajụ ajụjụ m ga-enyekwara ya aka. Okey, anọkwa m na m ga-abụ onye enyemaka gị na agba nke abụọ mana ihe ga-eme na anyị ga-achọ onye ọbụla ga-ewenye aka enu biko anyị anọghị na gallery view, anaghị m ahụ ihe onye ọbụla. Ọ bụrụ na ị gaa na igwe Zoom a o nwee ebe edere raise hand, ọ bụrụ na ị pịa ya aka ma ị chọọ ịjụ ajụjụ anyị ga-ama mgbe iji pịa ya aka olu mgbe a ga-ajụ ajụjụ anyị enye gị ohere ka iwepụ microphone gị wee jụọ ya bụ ajụjụ. Nwanne nwoke bụ Dr. Okey ebunyekwa gị ya bụ oche na agba nke abụọ. Ndị be anyị ekenekwa m unu ọzọ sịkwa unu nnọọ. Prof asị gị nnọọ keneghị ka isi zaa oku anyị kpọ na nke izizi anyị kwuru na isi na onye akpọrọ oku ọza ọ kwanyegolo onye kpọrọ ya oku kwanyere onwe ya oku. Anyị kenere asị nna anyị. Mkparịkọta ụka anyị na ya bụ na ị ga-ewere ihe dịka elekere nkeji 3 ma ọ bụ n'ọgwa anyị onye ewu ụdị ọrụ ịlụgoro ihe na-anụghị ọkụ n'obi gbasara ọganiru ndị Igbo, ihe ga-eme ka obodo dị mma, uche gbasara ọha na eze na ụmụ ihe ọzọ dị iche iche. Nkọwa izizi ya ka anyị ga-esizi na ya wee nwezie ya anyị na ga-eji wee kpa nkata. Wele ọnọdụ na igwe okwu. Maazị Ikepụ ekechi microphone ya n'ọnụ. Ekepụgwu ya, Prof nwere ike ịgwazi anyị okwu. Ngwa Prof, ị nwezi ike ịgwa anyị okwu. No. Ndị be anyị kelee m unu. No. Ka unu dị jisie n'ike. Biko na ọ tọrọ m ka m si bata n'okwu a. Ekelere m Emeka Ugoji na ndị otu ha Njenje TV. Ihe ha mere amaka. Ihe dịka Emeka wụ nwa ndị Igbo ahụ siri ike. Anyị niile fụrụ aka ọrụ ya. Ihe ọ na-eme na-atọ anyị. Ọ ya wụ ihe ndị ụfọdụ n'ime anyị na-eji enwe nchekwebe na Igbo nwere future, in the sense na nweta onye dịka ụmụaka dịka ya, in terms ọ na-work positively. So abịazie na nke na-ekwu ahụ George Obi ọzọ ama onye awọ mma Oru East LGA n'Imo State. Mgbe a nụrụ about a year ago, asị na ọhaneze President General abịa n'Imo. Onye ma na Imo a na-akpọ Imo Igbo Heartland. Anyị eji nwayọọ na-ajụ anya na-achọ ọka chara acha. Mgbe ha bịakwutere m, nchi ha gakwa jụọ mmadụ na-abụ. Ọ na mmadụ na-abụ ha nwere ike dị ready. Mụ na ụmụ esoro ha. Na ihe a na-ekwu okwu ewu ọfọ ndị Igbo. Ọ dị ihe ụmụaka na-akwa eruore n'ụlọ. Na ihe Nigeria dị ka ya today.
for that matter, can use your English language to explain one thing. My most compelling necessity was service, a timely and critical and crucial service at one of the most critical times in Nigerian history, with dire consequences for the whole country, but particularly for Igbo as a national entity. Indeed, not only that the governance of Nigeria has become dangerous, complex, and difficult, for Igbo, it has become a downright existential threat. It is no longer a joke. The Igbo dilemma in Nigeria has come home at last. We must redefine our narratives. That is, Oya Kamwara Ndimo. Beha Shimuputa. So, yani le me une Adam ke egu kwado oba. Ndimo na shi ebu kwado oba. And what the handle wa megoro ngam de ne hurry. There is time for everything. So the time I know now requires careful and delicate skilled manager between Igbo and the rest of Nigeria and the world. It requires a mature and experienced person with the capacity to build enough consensus at home among the Igbo. In this respect, Adam Kebu Pado Oba. Learn my background. He no last, no ambassador in America. Before then, I know my ambassador in Israel. Rwanda, Cyprus, Republic of Cyprus. Who Director General, Nigerian Institute of International Affairs. Who the coordinator of Southeast delegates of the 2014 National Conference. Osito Sadebe Kure Gusina ndi akuko akochana mande agaru. I'm a member of the Presidential Advisory Committee called the 12 Wise Men near President Goodluck Jonathan Boro. Ndi bona Boro umuana na Professor Anya Anya ka apply na 2014 conference. I'm my advisor to President Babangida on international affairs. Advisor to Honorable Minister General Kenwachuku. Member of Vision 2010 of Abacha. The 2010 vision was wonderful. I made a book for Nigeria called Nigeria Agenda for the Nation. Special Assistant Research Office of the Political Advisor to the President Shagari, that is Dr. Chuba Okadibo. I'm a member of many of delegations of Nigeria, mostly UN and throughout the world. In fact, there 16 books, 8 by myself and 8 with other people. Prof, Ndị Igbo ntọntị ha tọntị n'ala. I want to advise the strongest man on earth nyere ndị mmadụ before nwụọ. Aha onye ahụ atịla the horn. I quote, choose your enemies wisely and your friends carefully. Ndị Igbo has a delicate negotiation to do because our greatest problem is not what we do, but that other people misunderstand us. Through negative profiling, we must change the narrative. In fact, that is Nyanje Bata. Thank you. Thank you, Prof. Ndebanya yekene Prof. Nabatia n'okwu. Igbo sena oyile ọma eju na si aja aga n'ogwu.
onye ga-awa onye isi ọha na eze, ọ ga-awa onye obi kara, ọ ga-awa onye ga-awa ọpụta ebe ndị ọzọ na-ekwu okwu, egwu ama atụ ya okwuo nke ya. Ọ ga-awụkwa onye ma etu o si awụ ekwuo okwu, ọ chọọ okwuo okwu okwuo, ma ndị iwe na-ewe ma ndị iwe nara ewe ege ya ntị. Prof, etu ọgba aghara si ju na Naịjirịa kịta, ma ndị sị na ha achọrọzi n'ugwu Hausa, ma ndị sị na ha achọrọzi na South South, ma ndị na-enye nsogbu ụmụaka anyị, ndị ntorobịa na-asị mba na a na-emegbu ndị Igbo na ha chọrọ ịpụ. Ịbụla onye isi ọha na eze, kedu etu ị ga-esi tinye ọnụ n'okwu gbasara nchịkọta Naịjirịa, tụmadị etu o si gbasa ụmụ anyị na-enye nsogbu na agụụ na-egbu ha na a na-emegbu anyị emegbu? Kedu etu ị ga-esi tinye ọnụ na ya bụ okwu in such a way that onye chọgodo ịba mba si chele na etu ka anyị ghọta ihe ọ ga na-akọwa? Ndị Igbo awụrọ ndị ụjọ. Ihe na-ekwa odu anyị nọ na ndị Igbo emegoro onwe ha ya na-akpọ success. Ndị Igbo ndị ahụ na-afụrụ difficulty turn ya into dividend. For obstacles turn ya into opportunities. Ndị ọzọ fugodi ya na ndị Igbo gbalịrị rụọ ihe ahụ ewere envy si ya. O ya na narrative a ga-achọta kedu ihe ga-emenụ ka ndị mmadụ fụ na ihe onye Igbo okutara rụpụtara onwe ya na ọ nke ya. Ọnụ eweziri iwe ma ụnụ fụ ha. Enwedị ihe unu mere change onye Igbo, ọ Chukwu kere ya. Ọ ga-echange dị onwe ya to fit you. In other words, we seek unity in Nigeria, but not unity of slaves and masters. We must continue to be ourselves. We seek justice because we know that throughout history, those denied justice have no interest in peace. It is clear. What is causing problem is relative deprivation. Do to others what would you like them to do unto you. Ọ ihe ndị Igbo chọrọ. Onye butere ebe Nigeria nọ now. Onye ọbụla na-azọ onwe ya. Ndị obodo niile na Nigeria na-azọ onwe ha. Ikwuru ndị ugwu, ikwuo ndị Yoruba, ikwuo ndị minority, ikwuo ndị Igbo. Ihe nnachi kọrọ gị wụ na o ruole final time. Ndị Igbo chọrọ, ndị Nigeria niile chọrọ nọdụ ala. Mee ndị oyibo na-akpọ negotiate the future of Nigeria. Ma kpọrọ ya restructure, akpọrọ ya reorganization. Ihe ọbụla akpọrọ ọsọrọ akpụ ya. But e nwere ihe ndị Nigeria si chọrọ ime onwe ha ka e chiri kwụrụ nwụọ political stability. Ihe dị ka ya na-ahụ na Nigeria wụ na obodo niile arrange there for a penalty shootout. So ndị Igbo ga-ama they are strikers. Thank you. Even a champion team with the champions playing individual games can't work. Ị ga-achọta onye nwere ike ya kwuo okwu n'ala Igbo ndị mmadụ aza. Ịchọtakwanụ n'ala Igbo mmadụ n'ole ka a ga-answer the phone ya ma ọ kpọọ ya back ma ọ kpọọ mmadụ. Onye a na-eche ime na Nigeria ga-affect ndị Igbo directly and ya ga-eji nwayọọ. Ọwụdọ ndị na-achọ ọrụ, ọwụrụ ndị na-achọ eme ka resume adachi ihe na-akpọ onye na-achọ ihe. Enwere otu okere ndụrụ m ọdụ before ọnwa David Dafinoni kpọọ m bịa ka mụ na ya nwee breakfast. Ọ sị na ihe mere ndị Igbo ji na-enwe nsogbu na Nigeria n'ọhụ na ịkpọ onwe gị leader ejezi ebe na-eme meeting ndị leader ewuruzi onye ayịyọ. Ọ ka okwu chiri kwuru. Ndewo. Ọ the new narrative. Ndewo. Maazị chọọ itinye ọnụ ozugbo ka ọka njikwa ọzọ before itinye. Gaba n'iru.
Oge Prof na-ekwu okwu maka 2014 conference and ihe o mee gbasara ya. Mana conference a ịmana before emenye oge ha na-agagharị okoromu ha a sị ha jee ndị zone niile ga-ekwu ihe ha chọọ wepụta onwe ha. Prof oge na-eme nyabụ njegharị icheta n'oge na prọfesọ Anyabụ ndị arụpụtara ndị Igbo. Mana enwekwa mmadụ na-abụ ọzọ ndị akpọ conference assistant ọlụ ha wee ije even ahead of you. On record na onwero mgbe conference assistants and the elderly representatives of the Southeast group nwere nzukọ. And ichete oge abịazi ịgụkapụtara ya ka position ndị Igbo. Ọ bụrụ ihe agụrụ na-abịa ka agụrụ n'Enugu. Mana ndụ the other areas etu esi jegharịcha niile hapụta gụpụta one position. N'uche gịnị mere o ji gaa etu o si? Enwere onye na-akọ ihe ahụ na ndị Igbo enwe the position, the one position. Onye ahụ bịa ka anyị nye the document. Ndị Igbo nwere position on the kind of system Nigeria should run on. If you are looking for uniformity, it doesn't exist in politics. If you are looking for diversity, it exists as a necessity. So, Ndị Igbo, paper Ndị Igbo wetara through Office of Coordinator. By the way, can we get the coordinator? Dr. Okano Eriago. Jago Gola Egafia. Oh yeah, the newest book now. Look here. Child Soldier of Biafra. Okano Eriago. The second person no with me as a director. Greg Ibe. Owner of Gregory University, Uturu. Dr. Okwena from Anambra State. Yena Chikologe Ikenwachuku was our leader of the Southeast. More documents became working papers in the conference. And we were more united than others. And we made more input than others. It is on record. So onye na-akọ ndị Igbo adịghị united, ya ga-ajụ anya, jụọ these 5 people mkpọrọ ha. Ozie ihe ọbụla ndị Igbo ga-eme ka a ga-akpọ crowd. Onye ahụ sị na eme meeting from 12 midnight to 5 a.m. Mgbe jee pụpụ anyị na 9 o'clock. So onye jezọ Mrs. Azinge ni Nwodo. So ihe anya ọbụla na-ekwu dị iche. Onye nji bido okwu a na osita Asadebe dance. Na ndị akụkọ akọcha na mara anyị ruru ebe ahụ. Thank you, sir. Ndewo. Maazị tinye ọnụ n'okwu. Nna anyị ukwu ekene dịrị gị. O nwere ajụjụ do onye ọbụla n'obi. Dịka ndị bịara mkparịta ụka na ụbọchị ụka gara aga. O nwere ka esi jụọ ya. M ga-eji ohere aka njụkwa ya bụ ajụjụ a jụrụ mbọsị a. A na-akọwa na onwe ndị si na enwere nke ndị oyibo na-akpọ consensus candidate. So na ajụjụ a jụrụ na mbọsị ụka gara aga. Mgbe na-asị ọ bụ eziokwu na ndọrọndọrọ a ga-eme gbasara onye ga-abụ onye isi ọha na eze na enwere onye ewepụtagoro tupu ebido ịdọwa ya bụ ndọrọndọrọ. Nzaba gị. Yes, gaba n'iru sir. Jee jụọ ndị mere last ndị Enugu. Ndị enwetara President General last kwa ndị Enugu. Gaa jụọ ihe ha mere. Onye si na consensus wo ihe ọjọọ. Ya ga-ajụọ
ndị Abịa ihe ha mere. Gaa jụọ ndị Igbo nọ na Delta steeti mgbe e mere Owechue. Ha ga-ajụọ ndị ọzọ nke Imo ọdịzi iche. Ndị Imo soro ụmụ ha adị ha 20 pụtara nọ na azọ. Many of them amadị ihe ọrụ ha wụọ chere m ọrụ resume. Ọ chere ha symbol and the substance not the same thing. Onye na-ekwu okwu ya na ọ bụ consensus. Onye ndị Imo niile okirime ma fada ha ma everything batara. Werezie CV mmadụ niile legharịcha ya anya, full experience, full competence, full combination of ihe ndị Igbo chọrọ do. At least ihe ndị Imo chọrọ do ka ha gwejere ndị Igbo ka emee election. Enweghị ihe ọjọọ dị na ya. Okay. Adị m sure na ndị na-ekwu ihe ahụ anọcha ha nga ahụ. Ndị na-ahụ kwara bịa kọrọ gị ihe anọ ha nga emere ihe. A jụrụ ha ma ekwekwere ha ekwe. Awụ ha cowards. Ekwerecha ha dị apụtazie na telivishọn nke na-agwa ha na-ekwe owede. Ha nye gị resume gị, nye gị nke m gị na onwe gị aka gị ghọrọ. Iwu dị onye Imo. Chere ka m gwa gị. Ihe awụ ọrụ maazị ke nke wee che maazị. Na-achị ọchị. Ana m ọchị ọchị my brother. Ana m achị ọchị na-achị because ihe ahụ dị egwu ụmụaka ka ewu ajọ mmanwụ ka a na-eti. Ndị ọzọ na-eti ajọ mmanwụ were ụlaga na-aga. Ụlaga oje ebe. Ajụrụ m gị ajụjụ na ndị ike ndị na-elere ndị elepụta anya fọ ndị Hausa na ndị Tankosa Jakasa ọwụmụaka. Edwin Clark ọwụmụaka. Adịbeghị ihe pụtara ya ọwụmụaka. Ụmụaka na-amachita. Na-ekwu a na-agwụkwa eji m ihe na-ezi unu ozi. Prof biko na udo dịrị gị ịzaala. Enwere m ajụjụ ọzọ m chọrọ tupu m enyefe nwanne m nwoke n'aka. Prof, anyị anụgo nna anyị Nwodo, Chief John Nwodo, ọtụtụ ugboro ka o kwugoro na o nwere ego ndị gọvanọs kwesịrị ị na-eweta nke ọ sị na ọ bụ 1 million n'ọnụ ego Nigeria every month ka ewelu na-edozi ọhaneze, ka ewelu na-ejelu Igbo ozi. Mana ọtụtụ ugboro ka o kwugokwa ego a ekwesịghị ị na-eweta na onwe gị na ọtụtụ ndị gọvanọ ara eweta ya, and okwugokwana ya nke onye ọbụla n'ugo okwugo ya ugboro one ma one. Ajụjụ m wee bụrụ, ọ bụrụ na ndị Igbo arọpụtaghị ka ị bụrụ onye isi ọhaneze, kedu ihe ị ga-eme iji neba anya na ego a ga-eji na-ejeru Igbo ozi, ọhaneze ga-eji na-ejeru Igbo ozi agaghị abụzi ihe ndị gọvanọ ga-eji wee na-emekpa ndị na-achị ọhaneze ahụ? Ihe kwuru dị mma. Ndị gọvanọ ụfọdụ na-enye, ụfọdụ adịghị enye. Ọkwa ihe kwuru Nwodo kwuru. Achọrọ m defend any group, amadị m details. But m na-achọ ịkọrọ gị, one lesson you learn in diplomacy, and perhaps the greatest lesson, is to make your opponent work for you by convincing him or her about the validity of what you require. Again, don't ever pretend. Don't ever overrate yourself. If you overrate yourself and you come to ask me for something, I know what I will do to you. Sometimes I can treat you with contempt. Oh yeah, okay, Gina Haga or partner. Being partner does not mean superiority complex. Gina governor partner in progress for Igbos. Simple.
Kenya na quarrel here, or a personality conflict. And what the governor ngashi to 1 million or to 1 million. To 1 million, I got to 2. Depending on kitchen ground. Okay, because and what do you hear carrying Madonampa than Ashana Ejele Makoshi Aga for Ogu. I had diplomacy. Here in the national Igbo. Here in the national Igbo. Here in the Nepuko Kirima. Let me go Maka. Here in the national Igbo. Njikole Karage. Ekaram. Njikole Karage. Ekaram. All the nation. Everything on the television now. And who am I getting? All the friends in the like a guy and or an air. Here, one Dormaya, Canulo. Kenya will governor Amatuli 1 million. Who's 300 about fuel? I got to 1 million. But all my 2 am awful kitchen name here. It is here with the contempt or take it with the contempt. I'm not such a fellow. I have a different kind of agenda. It will be involving, it will be collegiate, it will be positively for everybody to share. But it will be in public good. Governor say, oh no, let come because of governor say, undibo. How undibo? How united grief. Grief united in the Bobna, Ebahano. So in there, cousin, I had the hitcher. Oh, what between na yuko ndewo asna onye atụọlụ onye egwuolu n'anya ọmaghị na abụọ ya ntọ gagama ihe ịkọwara anyị aghọtala ya ọkwanụ agha uche etu isi kọwakwana ya anyị ghọtara ya m ga-ejizi ohere aka nhabakwa nwanne m nwoke bụ Dr. Oke Ikechukwu n'aka. Dr. Oke, over to you, sir. Ndewo Maazị, ndewo Prof. Ajụjụ m bụ ihe gbasara imezi ọhaneze yana ime ka ndị ntorobịa na ụmụ nwanyị ka ọnụ ha na aka ha dị n'ihe ọhaneze na mkpuke ime obi ọhụrụ m onye ọhaneze so amachọrọ m kama na o nwere oge a na-eme nzukọ gbasara ọhaneze ụfọdụ ndị igwe wee na-ekwu na ọ gbagwoju ha anya na ndị ọchịchị obodo dịka ndị igwe na ndị eze isoro na ndị na-abịa na ya nzukọ so nchọ ịma ihe iche maka nke ahụ ọwụrụ mbụ nke ịbụọ ka ọ ka ịzagode bifo njukwa ọzọ ka ihe mere ndị na-abịa ndị traditional rulers ofu n'ime ha kwulitere ya agbogide na ha adịghị enwe enough representation and involvement n'ihe ọha na eze na-eme and so amara m ihe iche maka awụbeghị m leader. No, I don't. Prof, do one moment. I can correct something. Before I call Prof. Okay, it was happening. I don't know. I'm asking ihe iche ọ bụrụ ka etu ị ga-esi mie kedu ihe iche gbasara traditional rulers ịdị more involved na ime obi ọhaneze? That's the question. On the imperative. Traditional rulers with the most basic administrative, political, cultural, and religious group, more permanent in Nigeria than any other form of institution. You need them for stability. And in Igbo land, we need them for discipline and sanction. Africa onuma, kalo onuma neku maka youth to the 60 years old. Ndi ka ndi report delinquent adults. But they parade like youth, according to Ian Waneku. Uruse troublemaker. Oh, the traditional ruler Gaga said, one worker, do I? Other institutions may fail, but not traditional ruler, not the traditional ruler, not a village. So, in that people add important, and every state, if Runali board is stable, Gafu, the relationship between the traditional rulers and that governor.
Go to Enugu, you see it. By the way, the traditional ruler of Enugu is Ambassador Agubuz. And I know not very useful to the government of Enugu and stability. So, thank you very much, Prof. Ikowari of Ma. Onye si na ọgọtara nke a ma a nọgere ntị. Ihe nke ọzọ bụrụ ihe gbasara ụmụ nwanyị. Ị na-anya ajụkwu kanọn ma nyawa ajụjụ. Ụmụ nwanyị ka ebido na-anụ ọnụ ha n'ihe gbasara ndị Igbo. That's one. Two, ọhaneze leadership recruitment. Yes. Ọ na-adị ndị mmadụ ka ọhaneze enwere existing formula at the moment. Onye ọbụla enyere ọkwa imere afọ ya announce na TV. Asị na ọhaneze na-eme meeting echi usoro na ndị a ga-akpọ nzukọ. Ọ ghọgolo ndị na-achị m. Ọ ghọgolo ndị ga-akpa na-akwụsị ịkwanyere traditional ruler ugwu. Ụmụaka na-alụrụ na ịṅụ tii wee bakwulu ndị na-aṅụ Ovaltine. So, nchọ ka itinye ọnụ n'okwu a, Prof. Ihe gbasara ụmụ nwanyị. Ana m ekele ndị arrangere program ka ha chi kpọpụta Ambassador Dr. Kema Chikwe. Ụdị talent o nwere, ọ bụ ihe na-ezo ezo. And even in Igbo, there are many talented women that have demonstrated their greatness. Dr. Kema Chikwe, Okonji Iweala. Name them, obvious question. Add how many in Igbo? Ajina anya ma ọka acharacha. It was the aka ukpara. So ụmụ nwanyị anyị dị valuable. And onye mere ọrụ meeting etinyere ha otiebere mmadụ niile. Ọ itinye nwoke itinye nwanyị. Ihe a ga-arụ erika. Enwere ka nwanyị na-arụ. And ịgwa gị eziokwu, enwede nwoke Chineke nwanyị ike. Oh no, nwoke ka nwanyị ike wụ n'ọnụ. Emetara ya merụ aga ahụ. Hapụ details. Bro. Ndewo, thank you very much. Yes. Oke ga-anọ, nwaanyị ga-anọ. Yes. Ụmụaka ga-anọ, ndị okenye ga-anọ. Ụmụaka ga-akwanyere okenye ugwu. Yes. Apụta na-amakwu okwu n'okwu asị kedu onye na-ekwu ọ sị na ọpapụ ya dị nrie. Mana nwatakịrị pụta na village square na-ekwu na nne ya amaghị ajọ nwa. Maazị Ezeoke tinye ọnụ n'okwu. Biko ọ dị nka anyị ga maka na anyị nwere ebe 20 minutes more and nkata dị ndị nọ na nzukọ a ọ na-anụ ha ọkụ n'obi nnukwu ka ha tụnye ọnụ. M ga-asị ka anyị dọbligode ọ bụrụgodi mmadụ 5 ka anyị were ajụjụ ha kwesịrị ịjụ tupu anyị wee gabakwa n'iru. Ọ bụ na ikwe m Dr. ka anyị mee etu a. Gawa n'iru. Okay. Ngwa m ga-akpọbata before ka m welite ofu okwu maka ọchịchị ọhaneze bụkwa na ọchịchị gbasara omenala. Ị na-afa prof, ị na-akwa prof yi eji emale ndị Igbo. A na-akpọ ya efe isi agụ. Mana les bụ maka ubege anya mkpu. Nne anụmanụ nọ na ese na-akwa ọ dịrọkwa nka agụ. Mana ụfọdụ n'ime ụmụ anyị ma ndị okenye ma ndị chile echichi a na-eyi akwa wita anụ ese na-akpụ ya isi agụ. Sị ka njọ prof ma gachi itinye ọnụ n'okwu a na ọgụgụ ihe gbasara omenala, ihe gbasara ndị mmadụ ịghọta onwe ha na ndị nna amụrụzi afa ji a na-enye ụmụazị ka ha tinye na this question of isi agụ. Ihe onweghị nwe ikwu na ya. Okay, ka
nke prof ahụ m n'onwe ka isi ene etu ntị ka m wenitie ka ndị ọzọ tinye ọnụ bụ na and ọ ga-enyela anyị aka ma ọha na eze banye ya n'anya bụ okwu ma enwee onye isi ọchịchị ọfụ anụ a na-ahụ isi na-efe prof yi kịta abụọ ọdụm onye mere Igbo ji asị na ọdụm na-egbu agụ ọdụm bụ nke ndị Igbo na-akpọ lion leopard bụkwanụ nke ndị Igbo na-akpọ agụ ya mere ije ebe ogbu agụ ịhụ the skin of a leopard mana ọhịa golu ndị Igbo arụ so much na amarozi ọha na eze the new leadership part of ya na-atụ anya ka o bido na-etinyewo ihe ga-eme ka ndị Igbo mụta ihe gbasara ha ọfụma ndewo maazị Meyezie okwu. Okay, biko onye izizi m ga-akpọnite bụ Ugo Anya biko 30 seconds ka ịjụ ajụjụ. Ugo Anya. Igbo ndewo na ọha na eze kani. Ajụjụ m bụ anọ m na Atlanta, Georgia na-ajụ ajụjụ a. Nke ka ajụ m na-ajụkwa na ọ ga-agara onye ọbụla na-azọ president ọkwanụ ndị kọmitii ka unu ga-esi wee kpọbata ndị nọ na diaspora na dis ọhaneze. Ndewo. Okay, nna ya ukwu, thank you nwanne m nwaanyị. Nna ya ukwu prof, ị ga-echere ka ị nwee ike detuo ya edetuo ka mkpọta mmadụ one na one ka ị wee zaa ya otu ugboro. M ga-eji ohere akpọnite comrade Deli Ajufo. Comrade, unmute yourself. Igbo ekele m unu. Dr. George, ekele gị. Thank you. Biko o nwere ka isi weza ajụjụ Maazị Ezoke jụrụ over consensus candidate. Ebe nsi wee nọdụ ọ gbamghalị because itinyere onwe n'ọnọdụ na-jesoro mma bordering on arrogance of person. George Obiozor bụ onye amala amalụ ama m gị ọfụma and that position abụrụ position m ga-equate Dr. Obiozor with. Ị ga-enebanye anya ka isi weza ya bụ ajụjụ because he said that consensus candidate wepụta the best person na-emere na Enugu. Ọ bụ na ndị Enugu step down for anybody ewepụta okwenedi ndị Imo majority of them ekwere n'ihe ewepụta si no consensus. So it's to your tent, O Israel. So I can review that question again and see whether or the proper arrogate yourself to be the best candidate to come out of Imo State. Thank you very much, nwanne m nwoke. Biko m ga-akpọnite onye ọzọ Okenwa Oko. Wepụ igwe eji ekwu okwu ka ikwu okwu biko. Okenwa Oko. Gaa n'iru. Ọhaneze mmaman. Just along the line of the last person, Joro Jojo. I believe Naga de better. No one in may support somebody as one of the best, so that I can hear other people the honor of participation, because our allocate the presidency to a particular state. I am a consensus candidate from that particular state. Will it still be a democratic election? Okay, thank you very much. If choice is denied. Thank you, thank you very much. Ejim n'aka na Prophet Detuolia. Ngakpọnite Dr. Nnanna Igwe, Ọhaneze President UK. Biko Nnanna Igwe, gbapụ ya ọsọ 30 seconds. Biko, Igbo ekene m no Dr. Nnanna Igwe, Ọhaneze President na UK. Prof, ekene m gị, ekene m unu niile njenje media television. Ajụjụ m dị nkenke. Prọfesọ Obiozor, ọ bụrụ na ị bụrụ onye isi ọhaneze, kedu ihe ị ga-eme maka ọrụ niile Nyanwudolo oge ọ nọ ka enweghị ike ka ọ ghara ịghafu tụmadị ihe gbasara ala Igbo Stabilization Fund
Daalụnụ. Okay, thank you very much. Onye ikpeazụ anyị ga-ewere tupu Prof wee zaa ajụjụ ndị a ka ọ ghara ịgbakọ ya nnukwu aka bụ Dr. Anthony. Dr. Anthony, please mute yourself quickly. Ọhaneze ekele m unu. Ajụjụ m nwe bụ ka isi wee fụ ọhaneze ebe ọhaneze nọ kịta in comparison with ndị other places dịka ndị Arewa, ndị Udua, etc. Omit your ideals, and not omit your ideals or your expectation. Keki si low email ife so that every person got they engaged, they involved, so that Ohaneze got play the role only one expect, not suppose he play for Ndibo. Well, thank you very much. Biko nna yuko biko bagaram tupu ị na-aza ajụjụ a ịma na a na-ekwu gender balance. Achọrọ m ka mma jump ka nyekwa nwaanyị ka o welu dịka a na-eme ife yi nwa biko ọ bụrụ na ị ga-unmute yourself so that ka Prof zakọta ajụjụ gị ife yi nwa. Prof, good evening. Oh. Thank you. Prof, ife nchọrọ ikwu n'okwu a na-afọ ekwu bụ anyị ma na this country bụ Nigeria, anyị nwere ife a na-akpọ failed leadership. And Prof, in a way, gị na ndị leadership a anọkogo for so many years. So eventually, jụrụ kedu ka ị ga-esi wee ọ bụ na ịnweta PG Ọhaneze, kedu ka ị ga-esi wee play an independent role, use Ọhaneze to make a positive change for this country. Maka ọ bụ na ịnwe poor leadership, ọ ga na-eme affect Igbo land. That is my question. Well, thank you very much. I ga-echerezi ka Prof za ajụjụ ndị a tupu anyị wee gaa n'iru. M ga-ebido na nke kacha mkpa. Enwere ihe ka emere by consensus candidate use the word arrogate, but ka m gwa gị eziokwu. Ihe mere n'Imo steeti enwede onye achịa azọkwala. Ndị niile chọrọ ịzọnụ achị onye ọba je wekweza ọgbakwa mana lekwe onye ndị Imo ochie ha biko ndị Igbo ndị ọzọ ha lee onye anya na onye ha chọrọ ka ọ dị president ya ka ọ rụọ for him. But for the arrogate, I can't defend myself about that one. But the issue is this: the Constitution allows everybody to run. Go onye run, but ndị Imo ekwere ha kwuru. And the happy near because elele ha niile ma onye kwadoro kere nwa ha ga-eje ga-arụrịrị ihe ya. Ọ ka esi eme na emere n'Enugu ka ọ na-eche ịmadị na emere n'Enugu gaa jụọ, ọ na ịmadị na emere na Abịa gaa jụọ, ọ na ịmadị na emere na Delta gaa jụọ ajụjụ. Na-ekwu that ihe ndị niile na-ekwu ihe a na-ekwu gbasara Imo agwara m gị na ndị ahụ dịka Pharaohs na Amadi Joseph Ogula ihe ga-akwu onye akwuru okwu. Now the lady of diaspora, I want to thank you very much. I will speak more in English in this one. The Igbo talent abroad is unbelievable. Their commitment to status duality, that is being wherever they are and being Igbo, is exceptional also. Hajj are committed to Igbo land. Their talent and their resources can help us. When I'm ambassador in America, I do sponsor diaspora. Your office in my office, equal salary for some of them, in order to help them their formation. And when the Atlanta, the Atlanta, Joa, Maka diaspora, and Agawagi, ambassador of Yozoman. Ijukwana ndike na New Jersey, Ijuaha. Yana Chikorogona, that's what are very, very important. And can Igbos in America do for Igbo land what the Jews have done for America and for Jews in Israel? If the Association of Nigerian Physicians in America,
Even number of Igbo exceptional medical officers, you won't believe it. And so on and so forth. So diaspora, part of the priority. Diaspora department that from the Nigerian government today, Edru Burundi Nyeraka with Abike Dabiri, Ambassador Keshi to form it, and it becomes part of the Ministry of Foreign Affairs today. So diaspora is important. We will incorporate them. Now, the issue of a democratic election, believe me, democratic election still stands in Ohanese because it's open. It's unconstitutional to say nobody should run because we have preferred candidate. No. But Achaka ekwupụrụ ndị mmụọ etụpụrụ ọkụkọ ya na ndị mmụọ zọwazie ihe kwuru. Now Nwodo was exceptionally successful. Ihe niile ekwu n'ala Igbo Nwodo ekwuchania. Ihe niile na-ede from Edechania, from Ofuta report to Vision 2010 to 2014 ekwuchani na-ekwu. Ihe anyị gwa arụ now ma Chukwu mebere. We were niile akpakashiri gabe negotiate interest of ndị Igbo. Negotiate with anya ọma, ụdị iwe, nwere onye iro gị, nwekwa na friend gị. You have to defend your own interest. Igbos will never be marginalized and never be victims again. For circumstances they did not create, nor can they control. Igbos can never be put in harm's way again, either for recklessness of a few or omission or commission of the leaders of the country. If you forget us, we remind you that we are here. Take care of what you're doing. In other words, Igbos will be alert to the political reality of Nigeria as a federation. Nigeria is a federation. Ịgbaji nkịta chiga agbaji nkịtị. Ị ga-anọ ndị Igbo sị na ị ga-anọ mgbe ebe ekere nkụ ụkwa onye ọzọ eburu nke gị. Ọ ihe na-eme na. So ihe a ga-eme dị iche. Ajụkwala nke ede dị. And then comparison with other organizations. Ịgbaga eziokwu. O do n'ihe persuade more to run. Ka ihe wụ na ndị ọzọ azịa. Ndị ọzọ kwụkwara. Others catch cold. But I kwelu. Emana na anya na asụ ibie. Ida anụ mgbe ndị Igbo na-eche na oke figba dobiri oke mmadụ achụwe. In a war of giants, we really the pushers, not you win. Didn't get go on the profile of didn't lead. When you're going to collect a president, or guys, or boy back. The John and they can lead in the Euro. Anya CBA. Oh, don't really like an in your mother. Oh, they're actually like an if so in the ballad, I in the book. I get me or do ma. He may call him now, he may him to get me no mere. Quadro or bar. Ebendi bona odo, Orozoku maka. Ebendi bona odo. Oh, okay, forward and backward integration. Learning unka, Igbo want a security problem. Extraordinarily, most vulnerable people in Nigeria are Igbo. Okay, we are alive or we are property. Political, diplomatically, Igbos are orphans. India, relatives, all the way, child. The Yorubas throughout West Africa. Igbos are lonely. You must have friends. We must create relatives in order to sustain us. No nation survives alone. We have tried,
but don't count on your luck for too long. Enemies are too many. We have tried, but we must do more. Thank you very much. Nayuku Izala, Dr. K. Amarama onwe ajụjụ ọzọ ị nwere ka anyị were kwuo dobiri ajụjụ data na nke pụrụ iche ndị mmadụ aka ndị mmadụ ka dị n'elu. Ọ bụrụ na anyị ga-adọbiri ndị chọkwara ịjụ ajụjụ ka anyị were 2 minutes. Dr. K. It's muted. Yes, no, you can hear me now? Yes. Okay, just itinye obere ọnụ n'okwu. Onye jụrụ ajụjụ na-akọwa na etu Prof si kwuo maka the consensus candidate. Na onu o ji kwuo okwu na onwe ka ọ dị. Ejiro m n'aka na ọsọsọ nyanwa ka ọ gbatara n'uche etu a. Ịna-anya ndị niile pụtara na like Prof kwuru, ewepụta CV nene mmọnwụ na aka ibie. Mana ịmakwa na o nwere nnukwu mmọnwụ ga-apụta. Ọ ma na ndị ọzọ bụ obere mmọnwụ, mana o nwere nke ọ ga-achụpụ n'ọgbọ maka mmọnwụ na wepụta ụkwụ egwu anụkwu ụdị ịgba a na-akụri ya. Ndị ọzọ jiri nwayọọ nye onwe ha ndụmọdụ. Ihe nji na-ekwu ya bụrụ na ọ bụgodu na-ewepụtago and eziokwu na-enechala anya si na mba na mmọnwụ niile ụlaga awụrụ ijele. Ọ dịrọ m ka ọ ga-adịkwa mma na apụta wee pụta kwubekwu ya ka ụlaga bebezie akwa. Maka oge ụfọdụ a sị na okenye na nwatakịrị na-eri nri, mana akpa okenye magana o nwere ike iji aka gwọrọ ofe niile, mana ọ bịa tinye nri n'ofe owe nri tie ụmụazị enere anya obi esie ha ike orie. But still saizi nri ga-eme ofe ọ ga-eri ga-akarị. So Prof mụnwa na-eche na etu isi dobe ọnụ wee kwue ụfọdụ n'ime ụlaga bịara ije a nwere ike na-achịghị waka. Ọ bụrụkwa na ikwu na sọbụrụ na ọgụnwa ka o si n'aka, ọ bụrụ ọgwụ nwere onye isi ya nwee obere CV kama na o nwere ka etu esi edobe ọnụ na-ekwu okwu ụmụazị a na-eso chee na afa ha dị ya. Maka ebe ọ bụ nọ ihe gbasara ọchịchị ka a na-ekwu, ngwa na onweghị ekwukwo ogo na ọyile ọma ka ejuna ji aga n'ogwu. Mụnwa chee na nwanne anyị nwoke jụrụ ajụjụ maka etu esi kwue ha nọ etu o si gbatụ ya n'obi ka o ji kwue ka anyị ghọta ya etu a. Maazị gawa n'iru kpọnitekwu onye ị chọrọ ịkpọnite. Ngwa nwanne m nwoke ikwutechago ya bụ okwu a sị na Chijenu ka na-ara atụrụ ya n'ilu. M ga-eji ohere a kpọnite Peter Ugbo. Peter, biko 30 seconds. Peter, unmute yourself. Go ahead with your question. Peter? Yeah, I'm here. Igbo mma mmanụ unu na-eme ọfụma, anyị na-eme ọfụma. Ajụjụ m chọrọ ịjụ obere ajụjụ gbasatara ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo. Na ihe a na-ahụzi taa bụ ụmụaka jecha akwụkwọ ọlụ adịrọ anọ ọnụ ụlọ. Ndị ụmụaka ndị ọzọ n'anya ha sị kedu ihe ndị jere eje ihe ha jeta na ha ma njezi. Ndị a nọkwa n'ọtụtụ ụmụ ikorobịa na ụmụ nwanyị. Ọ gịnị ka anyị eme maka ọ enwekwa oge ọ ya ruo anyị enwe ozi ndị o nwere ihe akwụkwọ na-enye mmadụ, ọ bụ ịpụta n'ọgbọ onwe onye ya enedeghị anya. Ụmụaka anyị bido etu a na-eme gịnị ka anyị eme maka ihe a ọ na-atụzi egwu. Ọnya ka m chọrọ ịjụ Prọfesọ Obi. Thank you. Udo dịrị gị. Prof biko detuo ya edetuo na ị ga-agbapụkwa ya ọsọ. Biko m na-eji ohere akpọbata Prince Tony Eze. 30 seconds, Prince Tony Eze. Prof, ndewo. Gaba n'iru na ọ na-anụ. Okay. Biko mgbe ị na-ekwu okwu a jụrụ ihe gbasara governors help ịfọndụ ọha na eze.
ahụrụ m otu isi zaa ya dị ka ozi naanị ụzọ ahụ ụzọ a ga-eji na-enweta funding n'ọhaneze. O kwere m nghọta na constitution ọhaneze si na the town unions may constitute the primary units of ọhaneze. Olee ihe ị ga-eme ịhụ, because all a constitutional provision na ọhaneze that funding kwesịrị isi through the town unions and everything. Ka ihe ị ga-eme ịhụ na ịdọpụtara most of this town union ọhaneze in the town unions, in the local governments and in the states. Ịdọpụtara ha n'aka the various political parties ji ha in the state as at the moment. Adọla m ọhaneze election, national election twice. Ana m ihe na-eme na ọhaneze. The political parties in 2017 took over the town union ESCOs and liaised them with their wards, and took over the local government ESCOs and liaised them with their local government officials. And when they came for the election, here were party officials of their various political parties on the Habobia rather than the foundation members of Ohaneze in those states. Thank you very much. Again. Thank you very much. Secondly, thank you very much. 30 seconds is gone. Let us, sorry about that. Achọrọ m ikwutu n'ihe gbasara ndị na-ekwu about consensus. Dịka m kwuru, azọla m election n'ọhaneze twice national. Kedu ihe ọ ga-eji wụrụ na mgbe a na-eme most of these people na-azọ national president with Obi Ọzọ today? How ndị nọ soro gbasi ụkwụ n'ala ike si na consensus dị mma when I was kicking against it in 2017? Kedu ihe o ji rụzu ugbu a? Consensus to them adịghị mma. Majority of them na-azọ this office ma ihe m na-ekwu, and conscience ha dị. Thank you very much. We are out of time. We are basically gone out of time. The last person we're going to call this evening is Ben Ezenta. Please, 30 seconds, Ben, then we wrap it up. Ajụjụ m nwere ajụjụ atọ m ga-ajụ in 30 seconds. Nke mbụ, Prof, anwụ onye jụrụ ajụjụ maka Ala Igbo Stabilization Fund. Kedu ihe ị ga-eme ime na ihe a gaa n'ihu? Ịza ya, ọ dị ka ichefuru ya. Nke abụọ wụ ihe a ndị steeti gọvanọs nọ na Ala Igbo, gịnị mere ha pasbeghị this anti-open grazing law and the security outfit? Kedu ihe ị ga-eme as PG Ohaneze to make sure that na Ala Igbo na pasara anti-open grazing law ya na Igbo security network? Ben Biko, thank you very much. Prof, ị nwere 2 minutes iji zaa ajụjụ ndị a jụrụ maka na oge na-agwazi anyị kwarapụ. Prof, over to you. Ndị be anyị ekele m unu. Ọ tọrọ m nnukwu na enwere m unu nyere m ohere ka m kwuo okwu. Ndị niile na-azọ President General n'Imo State, they are unique and extraordinarily qualified. That is no question about it. Many of them, they can vie for any office in this country and they will be qualified. In the history of nations, time, events, and circumstances may decide what kind of person or leader or qualification. It is a matter of functionalism and leadership of a moment in the history of any nation. Right issue, but it didn't exclude anybody. That I want to put aside there, clear. Everybody is free, and they're free. Here, Dinjonia, who you were a media. If you are to nature or something, oh no, they don't know. You will wear, but I didn't. I like them. It demystify yourselves.
Igbos demystifying themselves, demythologizing themselves. I don't like it at all. Concerning governance and funding of Ohanaeze, believe me, our governors, we need a dialogue with them. We need proper discussion with them. They are Igbos, they know. But there's some back when they no governor. Often only Igbo Masi, Minister of Finance and MPN. There's some NPP. Osia, we take keji meji ala nna gị. Nke ahụ na-achị. Osia na ya ụdị n'okwu party, o weta ego keji meji ala nna ya. By the way, ihe na-ekwu maka m home today. Na-ekwu because I got an apprenticeship with ndị na-akpọ aha. Apprenticeship means experience. And what he had new under the sun. Afuni ndi bonata unengodo ojuku sina oyene ngodo yenwe na onyara. Minekwoku governors, minekwoku politicians, minekwoku teachers, minekwoku youth. Oyene ngodo yenwe onyara. Oyene ngodo yena adu odo onyara. So yena chi akuchagwele yeni le etire here. Enwere ihe okuru di mkpa ka m mention no ya. This unemployment, youth unemployment, is a serious matter. Onye si na Nigeria to develop, aga yo ha ka aje India. Ga muru ka India to solve unemployment problem. Finish. Ige nweta ọrụ, nweta ihe gara arụ n'onwe gị. Government here fund where. Before you know it, you go out as employer. Or can India actually grow? Prof, anyị na-ekene gị dịka isi wee nọnyere anyị na mgbede a. Ụmụ Igbo na-ege m ntị, Igbo ndị ọma na-ege m ntị, anyị ga-abịa na njedebe na uhuruchi a. Njime ohere a wee na-ekene nwanne m nwoke bụ Dr. Okechukwu Ikechukwu, onye nke bụ onye isi ndị jụrụ ajụjụ. Ọ bụ ihe mwute na ndị ọzọ kwesịrị ịnọnyere anyị n'ịjụ ajụjụ enweghị ike ịnọnyere anyị. Nwada Stella Onyebuenyi ya na Chike Ogea. Ha na-abụ onwe ka o si wee dapụta. Mma ejizi ohere a wee sịkwa ihe a anyị na-eme nke sitere since Monday wee ruo taa bụ Thursday nke anyị ga-apịakọ echi bụ Friday. Bụ ndị njenje Media TV nakwa Event B&C Fabs nke Emeka Ugoju bụ onye isi ndị B&C Fabs. Mụnwa n'onwe m bụ Maazị Ezeoke bụkwanụ onye isi njenje Media Group. Otu aka ka m ga-eji kene ndị na-akwado ihe anyị na-eme bụkwa ndị nkata ndị inyom Igbo Stabilization Fund Committee, Association of Southeast Town Unions ASATU, ndị Igbo Lagos, Igbo World Assembly, Igbo World Congress, Igbo Intelligentials, Aki Kenga, Igbo Ekunie Initiative, Izu Nwanne, Igbo National Council, Society of Igbo Professionals, Center of Memories, Igbo Amaka Progressive Association. Ngejizi ohere a wee sị ka mkpọta nwanne anyị nwoke bụ Emeka Ugoju ka ọ gwa anyị okwu mpịakọta n'otu minute maọbụ minute abụọ. Emeka Ugoju, biko ọ bụ na ị ga-agwanwuzi anyị okwu, biko wepụ mepee igwe eji ekwu okwu nke a na-akpọ microphone. Ọ bụ na ị ga-unmute nwe gị ka ịgwa ịpịakọtaziela anyị ya bụ okwu na chi ejigokwanụ ya bụ ugo eberugo na mgbagbu. Ndị be anyị ekene m ụnọ. Kenekwe Prof nọnyere anyị tata. Ama Prof ike anọ na nsogbu ọ na gara tata maka so onwe ndị si na bafọrọ gị last Sunday na o nwezi ka ọ dị. So anyị kene gị nọ na ịbịa nọnyere anyị tata. Ka nkwukwu ibe m na-ekwu mgbe anyị si wee bido na ibe anyị na-eme bụ ka ndị na-achị ịchị anyị na Ohanaeze ka anyị mara ụdị ndị mmadụ fa bụ.
also ka ndị na-achị ịchị anyị malụkwa ife ndị fa na-achọ ịchị ife fa na-eche fa nwetazi ọkwa ka ọ bụ na fa ga-achị ọfụma. Adị bikonu o nwee ife mee tata ụdị ajụjụ ajụ Prof na-egosi etu o si dị mkpa na ndị mmadụ ga-ama ebee ka ndị fa na-achị ịchị ebe fa nọ, because o nwee ife ọ dị ka ndị mee ife n'Imo na fa ka na-ene ọha na eze etu o si dị before, but a ga-ekwu eziokwu. Ndị Igbo now number one agenda faction for onye ga-achị ọha na eze bụ onye ga-ebu akụ ruo ụlọ n'isi. Eji wee tipụta this Ala Igbo Stabilization Fund. Ya bụ a na-ekwukwa ife a niile Prof kwu about ọgụ a na-anụ na Nigeria, etu esi wee na-ene dị n'Igbo na-enwe. A na-asịzi na ụdị ọrụ anụnwa na a ga-enwe special committee like a political action committee ga-ekpokọta okwu ife anụnwa na-efe esi squarely na ofu ọrụ anụnwa na-ebunye ọha na eze president na ọ ga-enye nsogbu o buru akụrụ ụlọ bụrụkwa nka na we have to think ahead. Okay? That tension is there, that when many Igbo people talk and focus to be more for the new Ohaneze leadership na akụrụ, because nsogbu bụ na ụmụaka anyị adịghị enwe ọrụ nka security, and achọrọ ka enwe a lot of divided attention, but hopefully it will all be resolved for the interest of all. Amalụ na ndị na-achị ịchị amalụkwa ebe ndị ba na-achị ịchị nọ ugbu a. Okay? Maybe because before anyị ebido ife a, anyị nwere several webinars ka amalụ ebe ndị Igbo kwụ. I wee na number one bụ interest na akụrụ ụlọ Ala Igbo development. Na-achọ onye ga-abịa ịchị ọha na eze, o tete ụla ọ bụrụ development, ọ ga-alarụ ụla development. Onye ka anyị na-ebido ife atinye this video about Emeaghi Ọkpara na ọ na-elotara anyị mgbe a na-asị na Ala Igbo bụ the fastest developing region in the world. Ka anyị na-achị azụ ebe anyị nọ that time, and ọ ga-enye aka ọfụma enweta ọha na eze ọfụma. Etu esi akwụ ya si 50% of the problem is solved. Enweta ọha na eze that the leadership, the very focused, number one on development of Ala Igbo. Then enweta ndị ọzọ ga na-eje ije anụwa ga na-emefu afenifere elders for reform and so on and so forth. Ndị be anyị daalụ nọ echi anyị anọkọkwa anọ. Nwanne m nwoke udo dịrị gị. Amarọ m ma Kalu Onuma ọkania, ọ bụrụ na ọ na ya ka ọ gwazie anyị o were otu minute gwa anyị okwu ikpeazụ ya nwa bụ onye izizi anyị nwere mgbe anyị bido. Kalu, ọ bụrụ na ekwuchazie ka Prof kechela anyị ya bụ okwu. Igbo bụ Igbo, ekene m unu. Ekene m anyị ọfụma maka nnọkọta anyị nọkọ taa. Ekenekwa ọnụ m nwanne m nwoke Emeka Ugwuoju, kenekwa ọrụ Maazị Tochukwu, kene ndị nọ n'azụ ụlọ wee na-alụ ọrụ ịfụ na ọkụ anyụrọ n'ife anyị na-eme, kene ọha na eze gbakọrọ ebe a, kenekwa nwanne m Dr. Ikechukwu jụrụ m ajụjụ na ndị ọzọ tinyela ọnụ. Ajụjụ ajụrụ abụrụ ka ngosi ka m si wee mala ife, ndị jụkwa anụ bụ ka e wee mala ebe ọ na-afụ Igbo ofu. Ọlụ a bụ ọlụ dịla anyị niile, dịka m si wee bido wee si biko zienụ m ozi. Onye ozi ada atụ inu, ife unu ose mụ jee lụọ ka m ga-alụ. Igbo bụ Igbo, ekene na m. Ndị gbakọrọ taa, ndị rapụ ifefa ya alụ, ekenesia m niile. Kenekwa Prof kwuru okwu mgbe m kwụsị. Udo dịla anyị niile ka ọ dịrị Igbo mma. Anyị na-alụ maka ọdịmma ndị Igbo. Udo dịkwara gị. Prof, biko ị ga-agwazi anyị okwu mmechi gị ka ị pịachiela anyị ya bụ okwu. Biko ndị be anyị ekele m unu, jisie n'ike. Njenje TV, my wonderful young brother,
Emeka Ugoji. I like Unu Chaneme. Jishie Nike. Onu ka ejiri biri. Enwere ihe Emeka jiri conclude m chọrọ ihe anyị nọzi na wokiri ma anyị na-adụkwa n'ọdụ. Ihe anyị na-ekwu ọdụ ka a na-adụ na-agakwa n'iru. Kwame Nkrumah nwere ihe o kwuru. Nwekwe n'ihe kwuru even Napoleon kwuru that the pen is mightier than the sword. Anywhere. Kwame Nkrumah said, give me power, political power. Seek ye first the political power, and you do the rest. With a ready pen alone, you can cancel all the job creations one state has done or one region. You find a way with the power, you can deprive them administratively, conveniently, even constitutionally. So when you talk about power, it is not just political. It has a trinity of military strategic level of power, where the person who wields it can promise you hell and deliver on time, and heaven can wait. You come to diplomatic, political diplomatic. When you are in trouble or you're about to be in trouble, when you cough, who can catch cold? Look at it happening. Look at it, it happened. The relationship between United States and British or the United Kingdom and the European Union and the rest of them. Then you come to this economic angle, which you have emphasized, which is correct. You must have it, but it must be protected from vulnerability of the political environment or the incremental threat that is almost permanent in political science and history. So what we need in Igbo land is a combination of a man who, or women or group who can articulate this trinity successfully and exceptionally unite our own people. People who do not respect you will not respect your job. People who hate you as a group cannot really love you so much as an individual. The Igbos have gotten away with the idea that somebody loves them, therefore it's enough. You abandon your people. No. Thank you. Onyagala 1 year is what Okpara did. Okpara was unique, and thank God I knew Okpara. Thank you. Thank God I knew Ojukwu. If you want to know, ask anybody near there. And thank God I knew Zik. I thank God I knew so many. The next generation, I am a bridge between that generation and the Meku Goji's generation. That's why I decided to mention this economic dichotomy and the political dichotomy. My brother, they are coexistent, coterminous, almost inseparable. Prof. Ndoyibo said that is a very fine place to leave it. On this evening, I will say once more, thank you very much for joining us. And umunnem bikono, ekene ekane amnebunyekwu n'ukpe ekene bikono no bagalum na anyị ga-abịazi na njedebe dịka anyị si wee na-eme n'ụbọchị ndị gara aga. Ọ bụrụ na anyị bịa na njedebe, anyị ga-emepe ebe a na-ede ihe edemede nakwa nke ga-enyere gị aka ka imepe igwe gị kwuo okwu. On that one, ịchọzịa anyị abịago na isi njedebe. Ụmụnne anyị ndị na-enene anyị na ịntanet na YouTube nakwa Facebook bikono anyị na-asị